Owebere ya eji m ohere a na-ekene onye ọbụla na-ege anyị ntị, ma ọ wụ n'uhuruchi n'ebe ị nọ, ma ọ wụ n'ụtụtụ ebe ị nọ, ma ọ wụ n'ehihie, ma ọ wụ n'okori, otu esi akpụ ya na ndị Izuogu. Na mbụ ka m nwee ike kọwaa onwe m, aha m bụ Maazị Izuchukwu, awụ nwa afọ Arondizuogu ndị Ejezie. Ebe unu si anụ unu m bụ na Washington DC nke nọ na mba Amerịka. Ana m ekene onye ọwụna na-anọnyere anyị n'ụbọchị nke tata, wee na-asị dịka ị na-agba mbọ ịhụ na asụsụ Igbo agaghị anwụ na omenala Igbo agaghị anwụ, anyị na-asị ka Chukwu okike abịa ma na-anọnyere gị. Ihe ọwụ na itinyere aka ọ ga-aga aga, nke na-awụkwa ihe ọjọọ, maka ihe ọjọọ adịghị mma. Anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche. Tupu m aga n'ihu, aga m ebu ụzọ kpọpụtacha ụmụnne anyị ha ga-ati ihe anyị nwere n'ụbọchị nke taa okwu, atịcha ya ọnụ, ewere nwezie ike kwuzie ihe dị m n'obi gbasara nya okwu anyị nwere n'ụbọchị nke tata. Mana tupu anyị aga n'ihu, o nwere ofu ihe m chọrọ ka unu mara. O nwee ihe a na-ede ede, ụfọdụ ndị nọ ebe a, uche ụmụnne anyị niile, ị na-anya ọwụ mmadụ niile ma otu esi ekwu okwu taa nke ọ dịkwa mgbe a na-ede ihe. Ọwụ na o nwere ihe hụgasịrị, biko mee anya ka ịhụ ya. O nwekwara ihe ọzọ m chọrọ ka ị mata. O nwere ndị ugwu, nwekwe ndị ofe mmanụ na-eje decha ihe a na-akpọ kireti ya, ihe a na-akpọ akaụntụ adịgboroja, were bịa na-ekwu okwu ebe a, zakwa aha Igbo. Nyawụ mgbe ụfọdụ ịhụ ha na mmadụ zara aha Igbo gbapụta na onye ahụ onye Igbo, ịhụ onye ahụ ime gịnị, nepụ anya, maka ị ga na-ahụ ndị ga na-asị nka ihe niile aha a na-ede ebe ahụ ka e nwee ike weta ndị Igbo mee gịnị, kụkọta isi ọnụ. Anyị agaghị ekwe ka o mee. Nya wee hụ dịka ihe ahụ bụ ụgwọdụ ime gịnị, ime anya ka ịhụ ya. Ndewo. Tupu ma gaa n'ihu, sapi ọnụ ya. Tupu m gaa n'ihu, ọ ga-amapụ onwe ya ka mgbabata nwanne anyị nwoke Patrick, ka anyị ihe o nwere ịgwa anyị. Ọ na-esonyere anyị mgbe niile na ihe anyị na-eme. Nwanne anyị Patrick, biko gbue ihe a, gbue igwe eji ekwu okwu, gbue ya. Egbubeghị ya, gbue ya. Dịka ọ na-akwadote, ka anyị gbabata nwanne anyị nwaanyị. Ndewo nwanne anyị Ada. Ndewo Igbo TV. Ka ime n'ụbọchị nke tata? Adakwa m mma, Igbo mma mmanụ. Ndewo. Ngwa gaa n'ihu, gwa ụmụnne anyị ndị Igbo onye ebe iwu na ebe isi akpọ, ime ụta isi eme ya. Awụ m Nwaada Ọzọbụrụ a na-akpụ. Ọzọbụrụ a na-akpụ dị na Anambra steeti. Ka anyị debezie na awụ m onye Ọzọbụrụ, nke ahụ ezue na. Nwanne anyị ndewo. Ndewo, daalụ rinne. Dịka ịma na ihe anyị na-eme ebe a wụ ịkpọkọta ụmụ Igbo, ime ka asụsụ Igbo hapụ ịnwụ, were nọrọkwa n'enyo na-eme hụ na omenala Igbo agaghị ana, maka na ị na-anya ọ dịzi ka omenala Igbo ọ na-ana ana. Nlekwa anya na abalị gara aga, o nwere ihe onyonyo pụtara n'efere mba ụwa nke anyị na-akpọ soshal midia, ebe ofu onye ụkwa nwanne anyị, maka ọkwa emenu mana ọ ka ọkwụ nwanne anyị Igbo, na-akọtọsị nwanne anyị nwoke. Ọwụ nọ nwanne anyị nwoke, onye awụ onye a maara amara, ọwụ nsọsọ na mba Igbo anyị, mana na mba Afrịka. Maka a sị na onye kpọọ ọba ya nkụkara, ọbata obi eme gịnị, ewere ekporo ntụ. Ọwụ na asị na ihe anyị nwere na onweghị ihe ọwụ,
ndị mba ọzọ kezi ihe a ga-eji anyị wee kpọrọ ọ ya wụ na ha were anyị gbara ihe ndị oyibo na-akpọ futbọọlụ ọkwa ya o wee were ka anyị nụrụ ka anyị awụ nwa amadi bịaziri ma ọ wụ na okwu hiere ọnụ ma ọ wụ ihe ọwụna nke ọwụ na ọwụ onye kwuhie ọnụ ọ na-apụtasị ekwuhiere m ọnụ ana m ekwutere ọnụ ya were nọrọzie ebe ahụ were na-akatọ nwa amadi a na-akpọ Pericoma ọwụ sọsọ na ọ katọrọ ya ọ nọkwa ebe ahụ na igwe ndị niile ndụ ka Arondizuogu were kọọ ọnụ ọwụ mba niile na-adụ mma hapụta ha bịa ha na mmadụ akọwa ọnụ anyị na-ahụ ndị na-akọ ọnụ maka ndị Izuogu ndị a maara n'ime nwanne ịnabata ndị ọbịa na ịkpọkọta o wee bụrụ ya ka anyị ji bịa n'ụbọchị nke tata sị na ọ na-adụ mma achọọ ime udo agbakọta kwuo onye udo tupu emewe onye udo maka ndị na-asị hapụ ya kwuwe nke a hapụ ya kwuwe nke a hapụ ya kwuwe nke ọzọ ọwụ ndị arụrụ ana wihia so achọrọ m ka ị were ofu nkeji were gwa m ihe nọ n'obi gbasara nyawo okwu tupu m aga n'ihu. Daalụ Igbo TV. Ndewo. O nwere ahụjụ nke mbụ nche ịjụ bụ nwa amadi ya na-ekwukwuru ife a onye ebee ka ọ bụ? Ọ bụ onye Igbo. Nya kedu na mpaghara Igbo o si? Ọ bụ onye Imo steeti. Ịzala ọfụma. Ife dị n'okwu a wụ na ndị Igbo si na ọ na-eme nwanza lobe nkụ ọ dịka ọ ya aka nne. A sị na nwanza na-eme oliju afọ si chikerie nya bịa worie ma mgbe chikerie bịakwara iworie ọ sị ya n'ọkwa ụlọ ya ekwugharịrị ya ọnụ. Ọ ife jọwuru onwe si wuo nkakwụ ịkpọ ọba onye ọzọ kpọkọrọ maka na anyị amata na nkụ dị na mba na-eghekwenụrụ mba nni. Nwata na-agba egwu sulugede ama ha na sulugede wee egwu mmụọ mana ife dị ebe ahụ bụ na a sị na egbu ụmụ iwe enye ma ọnụma onye ọbụla obi onye ọbụla dajụọ onye mere ife ọjọọ mere ife ọjọọ. Mmadụ ihe anụnwa okwu a kịta na ọ dị ka okwu nwere ike ibute esemokwu nyere mba na ibe ọ bụrụ ọgụ mba na ibe. Ihe anọketa kunie ọtọ teta ụla ụtụ ife dọrọ gị awụla ịkparị ebe mba nọ iri onwe ha. Ndewo. Ada eme ya eme. Ndewo nwanne anyị nwaanyị. Ịma ihe mere nji maka ana m enye onye ọwụna oge ka o nwee ike meka o nwere ndị nọgụ n'azụ maka onye ọwụna kwuecha ka ọ dị ya n'obi na mba tata ọ ya wụ na ya ha na okwu ya amaka. A sị na ntị na-anụ ihe awụ ma ha ka okpu ata ntị ya anụ ihe ga-anụrịrị ihe dịka i kwuru. Ọkwanye mere anyị ji bịa n'ụbọchị nke tata ka anyị nwere otu anyị ga-esi were gbawa nyawu ihe tupu o si ebe a pụọ mana ihe nọ n'ime ewu ma oze na-achị obodo ha ma otu ọwụna onye mụ ya onye ọwụna nwere ọrụ o kwesịrị ịrụ ọwụgodo onye ọwụna onweghị onye nọ n'ụwa enweghị nwanne ihe ị nwere ọrụ ogo na oke na ọrụ ogo ime gịnị ịkpọghachite onye ansị ya nekwa ihe dị ụta mee ihe dị ụta mee ihe dị ụta maka adịghị ama. Ndewo nwanne anyị nwaanyị Ada ka anyị nwoke kpọbata onye ọzọ. Daalụ. Ndewo daalụ nwanne anyị Ada anyị na-aga ịkpọpụta nnukwute nwanne anyị Sapi ndewo. Igbo bụ Igbo ekene m unu. Daalụ ịdụ n'ụdị gị. Ya kwado ma kwado taa mana maka na okwu dị taa okwu a gbara mgbọrọgwụ. Ndewo. Afa m bụ Peter Ude. Abụ m onye Nise dị n'Awka South Local Government. Ebe m si akpọ kịta anọ m n'obodo Canada akpọ unu. Ife a na-ekwu okwu bụ nke onye chi nyazelu. O nwere ife nji n'aka ebe ọ bụla m na-eje ana m eji eje
ife abụ oyibo na-akpọ ya staff. Ya bụ staff. Nke izizi bụ abụ m onye ụka na-ejeshi ụka ike. Adị eme omenala. Sapi ewe n'iwe biko onwe ihe a na-ekwu taa ọwụ na ọ dịghị mma mee gịnị isi ebe a gbawalụ maka aga m agwa ndị niile na-ahụ maka ihe a onye ọwụ na-kwugheriri ekwugheri ka onye ndị ugwu na-enye ala sipinyu ya wepụ ya ebe a anyị enweghị efe ịkọ ihe na-abaghị n'ihe. Nwanne m nwoke gaa n'ihu. Daalụ nwanne m Ezichukwu. Igbo TV nwanne m ezigbo nwanne. Amara m na ịbụ onye Izuogu to start with. Mana abịazi ime ọ dịka emetụ onye because mụ bụ onye Nite n'Ọka South mana mụ na ndị Izuogu dị na mma. Mụ na fa emekọgo very well. Izuogu nwere mmadụ, Izuogu nwere odogwu. Ka m bidokwa ebe m kwụsị before interrupt ana m eje ụka na-ejesi ike amụ m n'ụlọ ụka mara akwụsị ije ụka ntele nwụrụ mana ana m akọtọ ndị omenala. Akwụkwọ nsọ si don't remove the old landmark. Ife akwụkwọ nsọ anyị na-agụ delu enwere landmark, enwere boundaries, onye ọbụla nwere okie. Onye a na-ekwu okwu na mara mma anyị na-akpa afa ọkọsi kọwaba onye enwe ike ịkpa afa. Anyị ekwuone na mmadụ abụọ anaghị aghọ ala. Ọ bụghị ihe a ga-abịa gbawa afa anaghị ama aka nyawa na onwe ekwuru ịma anụgo m. So mana mma akpa afa Ichie Pericoma maka na onye akpọ n'ọnụ mana onye nke nna enwe ike wezela ọmụmaatụ ofu ogeri na-ama atụ ya which is allowed. Ịma na ndị oyibo nwere ife fa na-akpọ fans ndị na ife onye na-eme na-asọ yodago ndị ife onye na-eme na-asọ. So nwoke ma a na-ekwu okwu nwere mgbe ife ọ na-agwamba onye ife ọ na-eme bụ ife a na-akpọ n'ọnụ oyibo entertainment. Ife ndị na-eme onyonyo ife ọ na-eme and like anyị nwa na-eje ụka ma ife bụ na ị na-eje ụka dị nsogbu anyị bịa nwee n'ụlọ ụka otu si kwue na mgbe mbụ bụ na enwego mpịtọ dịzi n'ụlọ ụka ịkpọrọ a n'afa Chineke kpọọ afa Jizọs onye ọbụla akwụrụ na line nwe ozi onye ma onye bụ onye. Na mbụ onye kparịrị Ichie Pericoma ọ bụrụ sọsọ na ọ kparịrị ndị Izuogu ọ kparịrị Igbo heritage. Onwe ife a na-akpọ Igbo heritage ọdịnala Igbo. Ọ bụrụ sọsọ na ọ kparịrị ya a na-asị na ekwughela ọnụ kwughe ọnụ. Izuogu ife nchọ ejughị onwe bụ na ị na-ekwu okwu kwughe ọnụ ikwughecha ọnụ ahụ kpọọ nna onye ahụ afa ịkwụsịra na ya kpọọ ụmụ ya si na ụmụ ya dara ofu ogeri ọ kwụsịra di ya iwe sị kedu onye Izuogu enwe ebe onye ji ego tikpo ofu onye afa ifu na ọ bụrụ nkwughe ọnụ nọ nzuzu na mmadụ ijide Igbo as a nation na-apịtọ ndị na-etili mkpu nwere ike na-etili mkpu ife a na-ekwu ya aga mbụ wee nwekwe m ndị ọyị m nwoke na-eso majik a ma mmanya enu anya nọrọ n'ụdị ahụ ọ maka na enwere gọọmenti na be anyị ka ife niile a ji eme. Ịkparị onye nwugola anwụ onye anyị ga-ekpuzi na one of our ancestors ka ọ bụ ya na mmụọ ibie ya na ife o kwetere na ya irapịa baa n'ụmụ ya si na fadala akọlọgheri irapịa baa na Izuogu nwere onye amara ọ bụ na ị mara maka Izuogu ị nara anụ maka ihe eme nwere onye anara ọ bụ na ị nara agụ akwụkwọ mara ife bụ history iju ese. Igbo clan niile nwere ndị bụ ndị Ichie Pericoma bụ ofu onye n'ime menu eji wee maba eriri a na-akpọ Ikeji. Ọ bụrụ ya Ikeji ọ bụrụ ya bidolie mana
due to ife ọbụ ya na mmụọ ibie ọbịa tinye ọtụtụ ihe mmemme gasị mezienu ike ji ya, mara m ka unu si akpa ya, wee nwee otuto dị iche mba ụwa niile wee na-abịa a na-eme ike ji na-asị nna ana m anị ka nje solu mee ike ji. Ndị ọ bụ anyị na fa na ndịda ebe anyị si wee pụọ ije, o nwere ife a na-akpọ Ọshụn Oshogbo Festival. Mara m ma datin Ọshụn Oshogbo Festival a na-eme n'Ọshụn steeti Ile-Ife side. Ndị na-abịa dị ndị ọcha na-esi obodo oyibo nata jee ebe anyị for tourism ije bụ watch datin. MTN na sponsor ya, Glo na sponsor ya. Ihe a bụ heritage ndị nwe ka m wee welie maatụ Ikeji a na-eri na Izuogu na ihe eme ana onye mee na-eji wee mala afịa bụ onye mee eji wee nụba ụdị ya ọfụma bụ Ichie Okoye na mmụọ ibie nyaka ofu onye ma amara mebi onwe ike wele ofu arọ ọtọ ma aka aṅụwara ala ọfụma mgbe Ichie Okoye nọ na-eme ife bịazịa nọ n'iru akụkọ mba ụwa kọtọ onye nwụrụ anwụ. Ọ bụrụ ọsọsọ na ọ kọtọrọ onye nwụrụ anwụ, ọkọtọ ụmụ ya, kọtọ Ezuogu niile, kọtọ ife eme ife m na-achọ ịtụnye alụ ka ndị ọzọ wee bataba abụdat na ndị ma alụ ya bụ nwa ga-akpị ya oku dụọ ya ọdụ. Ndị ma alịa ga-akpị ya oku dụọ ya ọdụ. Ọ bụ na ụka ka ọ na-eme, mụnwa bụ onye ụka na-ejechi anya luo echi amụm n'ụlọ ụka ije nụrụ m na omenala mma mmekwa omenala, mana ndị ma alụ ya bụ onye kpọọ ọnya. Ọ bụ na egwu obodo otu isi wee tie ego ọnụ, ọ bụ na egwu obodo bụ na gọvanọ steeti anyị, ọ bụ na gọvanọ Imo steeti na-achịkịta, ọ bụ na ndị befa na ọlụ, ọ bụkwa na ndị frens ya sikwa Izuogu ahụ unu si akpọ ọnya adụ ọnya. Ọ dịfe a ga-agwadebe ya bụ nwoke entertainment business ị na-eme malụ bandịrị gị. Enwe ndị bụgwu ụzọ wee bido malụ bandịrị gị just nọ na lane gị so that ka ife ịmarọ ghara ịmaghị, because onye na-eme na-etu na-azọba gagaga ife ga-eme nka enwekwa ife ọmarọ ndị ọzọ maara ya rapụrụ ndị ahụ ife nkefa. Mmemechite ọnụ ka ndị ọzọ bata, mma ana na-ege ekwentị unu chọkwa ka m bata na-agwa m. Ndewo Tapi, okwu ga-amaka ka m siwe n'okwu aga m esikwota ha na-ekwu ya. Ntị na-anụ ihe awụ ma ha ka okpu ata ma ọ na ha ka taya 911. Ndewo daalụ. Ndewo ka anyị gaa n'ihu mgbabata nwanne anyị nwoke Sir Patrick bụ ihe igwe ọnụ gị. Patrick, ihe ga-eme n'ụwa ihe apụọ ịbata ọ ga-aka mma maka ya na ha anụ ihe ị na-ekwu. Ndewo. Dịka anyị na-aga n'ihu ka anyị kpọpụta nnukwute nwanne anyị Brother Joe. Yeah. Ndewo. Ndewo. Daalụ. Ndewo. Anụgo m kwam kwuwe nkọ nwere nkọwa. Gaa n'ihu. Anụgo m ihe niile ọra mmadụ na-ekwu gbasara nga-akpọ ya mmadụ imere mefere otu o kwesịrị. Ichefuziri ịgwa ụmụnne gị ebe isi na ebe isi akpọ. Okay, n'ikwu eziokwu ọ ya ka m ji sị gị ọsị nkwuwe. Oke, aha m bụ ụkọchukwu Joseph Eze, abụ m ụkọchukwu ndị Anglican Church. Ana m eje ozi na Anglican Church ma ebi m na California ka nsikwa na-akpọ gị ugbu a site na mara Chineke. N'ikwu eziokwu ọ bụ ihe mwute ihe anyị na-ahụ. Enwere dịka ihe ụbọchị mbụ usoro gị wee mee mmemme a ihe gbasara okpukperechi. Okpukperechi ekwesịghị ịbụ ihe kwesịrị imebiri mmadụ ihe, mana otu ndị mmadụ si ekpe ya bụ nsogbu. Nke anyị na-ekwu okwu ya bụ ihe anyị na-ahụ, ihe anyị na-ekwu okwu ya na
na ị na-ekpere ụka gị na-eme ihe ihe amụma gị ma ọ bụ gịnị o eziokwu onye ozi Chineke nwere ike nwee mkpali iji gaa maa ndị okpukperechi ọzọ aka karịsịa ndị na-ekwe na Chineke adịghị ama ma ọ na-eme. Elijah mere ihe dị otu a na akwụkwọ nsọ si ndị chi nke mbịa bịa ka amara chi nke bụ chi. Ọ bụrụ na ị chọrọ ime ya ọ dịwa gị iche ịpụta kpọwa aha against that God, ọ bụghị against the individual. Enwere ozi m biziri na my channel. Oh, when you that means also take or attack the message, leave the messenger. Madi were ozi eziri hapụ onye ziri ozi a. Ọ bụrụ na o feel o chere na ihe onye ahụ kwara aha bụ Pericoma mere adịghị mma, okwu gbasara ihe ndị omume ndị ịma o mere adịghị mma, not attacking the man and his children. Onye hụ eziokwu ya kwuo. And achọpụtara ihe iwe ya o ji wee okwu ya ji go ebe ahụ na nwoke mmadụ na-aza Lion of Africa n'ihi na ọ ya wasị na ya bụ lion. So ya ọwụ ihe kpaliri ihe a niile onwe ya ọzọ. Mana m na-ajụ lion ị na-aza eke m akwụkwọ nsọ gwara anyị na Chineke bụ the Lion of tribe of Judah. Jesus Christ is the Lion of tribe of Judah. Then who was the lion? Ka hapụ ịnapụ okwu n'ọnụ ọ ya mere ị na-emeru ana m ajụ ndị mmadụ biko kedu ihe ga-eme mmadụ jewe ụka o were ụbụrụ ya dosa n'ụlọ were amam ihe ọzọ onye ahụ ga-eji were jewe ụka gaa n'ihu. I don't know. So yeah, abụrụ ihe na-agbanwoju m anya. So iwe gị na-abụ na ọ na-aza Lion of Africa go abụ lion, but Jesus Christ na ya bụ the Lion of the tribe of Judah. Then ị nwere were ka ịlawazawa ha claim nwa na-ebukwa like that means ike gị na Jesus gara azụ onye ọzọ tinyezi isi ekutuo. Ada m akọtọ ya o nwere ọkpụkpọ oku nke ya otu ihe nwachikpoto ochi mee mana m na-achịkọ biko ya gbado ya brek ọ bụ oke esi eme ihe. Ị na-asụmachara awụ m onye ọgọ ala ị na-asụmachara ana m asọrọ ma bụ na nna ekwu ji Pericoma ji ọgwụ wee ji ozi n'ihe ndị o mere. Yes, I can ọwụrụ ihe gbasara ọgwụ na ịchụ ebupụ arụsị na ndị a ana m eme ya mana I can condemn and support mgbe mmadụ na-emetọ aha mmadụ to the point of his generation ụmụ ya. Mana ana m ayọ biko excuse me, ana m arịọ biko ụmụ ya rapụ ihe a o metọghị ya ụwa akpọghị ya afa si na ihe o mere adịghị mma. He never did well. Biko m na-ayọ ka hapụ okwu a hapụ ya gawa. Mana ọ bụrụ na ọ ga-amara ihe dịka i kwuru ya mara ọzọkwa na ọ gaghị ama na-eme ịma mgbe nkịta na-anwụ ọ da-anụkwa n'isi isi. That's my problem. Lesi nkịta ọchala ịnwụ that means ọ gaghị anụ isi isi ọbụla ọ ga na-emekwa na-eme na-ata na-egba ụja mana ọ gbagodo ụja rụzie ebe ọ ga-eru ọnya wee mụ ya ọ ma lọtakwa. So o metaghị ya ma otu ma abụọ ma atọ. Ka Chukwu gozie gị nwanne m ya dịrị na mma. Ndewo ndị ọzọ darụrị nne ka anyị kpọbatazie nnukwute nwanne anyị nwoke onye ọbụla maara aha ya nke ọma na ezigbote nwanne anyị onwe onye ọzọ a na-ekwu okwu ya na-awụ abaghị ịkpọwa aha ya Ijele. Ijele ndewo. Igbo TV ndewo. Ndị be anyị ekene m. Ndewo. Anya shi ọma mgbede ọma nke onye chiri ya zere asị na ya dụrụ ụmụ Igbo na mma. Okwu erike. Okwu ahụ obere ihe. Okwu erike. Biko nwanne unu nwoke afọ m bụ Official Ijele. Dugwa gbọsọ ọgụ n'ọzọ obodo nke bi na Dubai. Ana m asụ ụmụ Igbo mma mmanụ nke onye chiri ya zere. Daalụ. Ijele. Ndewo. Ọ bụrụ iwe onye na-anaghị anọ na efere mba ụwa nke a na-akpọ soshal midia a ga-emezi ka m bidokwa n'isi kọwaa akụkọ Mike Ejeagha mana ndị Igbo sị na oke okwu adịghị n'ụka mgbede o wee bụrụ ya ịnụgwu ihe na-afọtụ ihe eji nọrọ ebe ahụhụ ka ime ka ihe ọzọ mee mana ọkwa ka udocha mana nke wụ isiokwu wụ na a ga-ebugodo ụzọ gbọọ ihe ọjọọ maka na ahụgo m na nsogbu anyị na-enwe n'ụbọchị nke taa na ebe ndị omenala ụmụ na ebe ndị otu Kristi nọ wụ na onye hụ ihe ọjọọ ọ sị na ọwụ ihe ọma. Ị ga-ebugodo ụzọ si na ihe a wụ ihe ọjọọ isitezie na ọwụ ihe ọjọọ isi na amụ na ihe mere ya adịghị mma gwa ndo. Ijele biko gaa n'ihu tinyewe okwu ọnụ mara iketekwe na o nwekwara ụmụnne anyị ndị ọzọ na-eche ka ha nwee ike tinyewe okwu ọnụ gaa n'ihu.
ndị be anyị ekene m ụnụ nke bụ eziokwu bụ na anya bụ ife na-azụ ka afịa na-akpọghara zụrụ zụrụ ọtụtụ na-akpọ m n'ekwentị ngwa mmadụ one kpọgoro detere m akwasị m ijele ihe etinye ọnụ n'okwu a na-achọtụ n'efere mba ụwa nke gba nkịtị na-ene mana anya shia ụfọdụ akpọ na m sị m ijele gịnị ka ihe ekwu n'okwu a ana enesigo m anya afụ na onwere ife mma ekwu maka na ihe mere na m anya ekwu okwu na ọ bụrụ otu anyị si nọrọ ebe a taa na Igbo TV abịa nnecha anya bụ nwa amadi anya mgbe m kwuru okwu maka ya bụ nwa amadi wee gwa ndị mmadụ sị ya na onye a ịfụrụ bụ ihe ndị bekee na-akpọ kọmedian onye egwuregwu mụ na-afụta onye a ha ma afụ ya onye isi nchụaja ana m afụ ya kọmedian maka na o nwere ibe njikwa okwu a tupu m bịa n'ife anyị ji maka ewee nọrọ tata o nwere ofu ihe onyonyo o melụ ọ sị na ọ na-ekpele ndị mmadụ ekpele n'ime ụgbọala ka ọ nọ dịka ọ na-ekpe ekpele ahụ asị ndị mmadụ na ọ ya gara mma n'ụtụtụ a Chukwu ya gọzie o nwere onye kwuru okwu n'azị ya ọtọ nọ wee sị onye ahụ onye na-eme ihe a otolo gbagbuo ebe ahụ wee sị onye isi nchụaja sị mmadụ otolo gbagbuo ebe ọ nọ laịfụ na-ekpele ụwa niile ekpele wee fechaa n'isi si na onye a ịfụrụ onye ama egwuregwu anụrụ m ya bụ ife o kwuru maka na nna m sị na onye na-ekwu ọtụtụ okwu ada ama mgbe ọ gafere oke akwefụrụ mgbe ọbụla mmadụ na-ekwute ọtụtụ okwu nwere ike ikpecha kpọọ ya echiri na isi anụ ikwuru ife ọsọ na o kwuru ọkwa maka gịnị ọ na-ekwu ọtụtụ okwu ọ mara mgbe o kwuru nke o kwesịrị ikwu na nke o kwesịrị ikwu nwanne anyị nwoke na-ekwu ọtụtụ okwu mana nsogbu anyị nwawe ụfọdụ ime anyị ụfọdụ ndị na-eso ya bụ na ọ na-ekwu a na-aja ya ike maka na amara m ka ihe esi pụta ọ bụrụ na nyanwa bụ onye Imo steeti ọ nụkwuru nwaanyị ahụ n'Imo steeti mana obi iwe m bụ na ọ pụtaziri nke iwe m bụ ịkpọrọ nna mmadụ afa kpalịsịa nna o nwere onye ya asị nna erie nsị ọgba nkịtị ọzọkwa ya bụrụ n'ọnwụ ngwọrọ maka na ndị Igbo sị na nna bụ ugwu onye sọpụrụ okenye onwe isi nka mana isi na-anụ na nwa obere ego ị na-enweta nwa obere ego ụmụazị Cambodia ụmụazị ndị nwanne Indonesia na obodo dị iche iche na-ebu isi ịpụtazi na-akparị okenye ịkparịsị anya bụ okenye si na mgbe ọ dị ndụ gịnị ka o mewuru akwadoro m nke a ịkparịsị ya wee sịkwa na onwere ofu nwa ya ekwu n'ezinụlọ wee pụtazie n'obodo niile wee sị na ndị Izuọgụ niile na o nwere onye welitere isi afụrụ anya ọ mkparị ka ọ kparịrị ọrụ obodo onye ọbụla na-ewe iwe o nwere onye ya si rie nsị nne na nna erie nsị ọgba nkịtị mana o nwere ofufe m chọrọ ikwu na asị m kwuo oli uche m dịka a na-ekwu okwu nwa amadi ya bụ nwanna ọ dịka a na-emekwuchi ya ọ na-arịkwu elu ụwa niile a na-amatakwue na asịrị m kwuo na nwa amadi ruru okwu a na-abụpụtara n'ilo maka na ama m ejego m Ikeji jee Izuọgụ ama m ihe ndị Izuọgụ mewuru ofu onye na Izuọgụ ezuo narụ isi ngwa nwoke m ka agba anya bụ mgba ka afọ n'anya maka na enwere ike ọ nọla ebe ọ nọ mba ya na-aza ọchịna na-ekwu maka okwu ya maka na o nwere mgbe ọ tụrụ ndị dibịa niile aka sị fapụta ka ama aka ndị dibịa kwadoro ya ọ na-akpuo ihe nna akpọ ya bụ nke emere jụọ oyi ibe nna ya debe ụmụnne anyị bụ ndị Izuọgụ o wutere gị nwa na onwe gị bụ Igbo TV bụkwa onye Izuọgụ o metụkwuru o nwere onye ya akpọ nna ya iyi ọ dị ya mma o nwere onye ya akparị obodo ya ọ dị ya mma maka na anyị ncha bụ ndị Igbo mana ofufe ka nna ya wee na-asị na ndị Izuọgụ nna m sị na ọ na-abụ egbuo maka iwe enye maka isi mana ụwa niile na-anụ na ọ bụrụ na nwa amadi a na-akpọ Odufeje na ọ bụrụ na ọ ya apụta mekwere ihe otu kwuo sị biko ụmụnne mgbe arụnụ maka na anyị ncha bụ ofu Igbo niile bụ ofu mana Igbo na-asụ n'onu n'onu maka na o nwere nwanne anyị kwuru okwu sị na ọ bụrụ na ya bụ nwa amadi pụta ihe ọ biko si ndị Izuọgụ na ibe ahụ kwuru o nwere ike bụrụ mgbe m ṅụrụ nkwụ ọnụ onwe ka m si kwuerie Izuọgụ nabata m sị gbaghara ya maka na anyị ncha bụ nwanne anyị agbaghara ya abụla ife nwere ike ikwu ebe a ka ndị nọ n'azụ baa maka na nka ya ekwukwo okwu nọkwa m n'ọnụ ka jebekene n'iru ndewo ijere okwu na-ada gbamgbam biko ka nọrọ ya ejete n'aka ka anyị agbapụta nwanne anyị nkwute nwanne anyị wụrụkwa nne anyị ka o tinye ya okwu ọnụ ndewo ndewo Igbo TV Izuchukwu ndewo ndị na-ege ntị ekene na ebe niile Izuchukwu biko chere nnọọ
ndị mmadụ aha m bụ Florence Okwudere esikwana m Atlanta akpọ achọbụghị m ịpụta kwube okwu a mana ka m sụọ ya n'oyibo ka onye ọbụla wee marụ ma ndị Igbo na-ada ha aghọtacha ihe niile na an attack to one Igbo man is an attack to every born Igbo. Ma onye ọbụla na-eme ihe ọbụla ọ na-eme imetụ ha n'ofu onye Igbo aka anyị achọghị ịma n'obodo o si onye Igbo ka ọ bụ ya ka njipụta si ka ntụnye nka ka anyị makwanụ na ihe niile a na-emenụ bụ maka ihe anyị na-achọ na ihe anyị na-agba ihe anyị na-achọ bụ nnwere onwe anyị. Nnwere onwe anyị anaghị achọta ya n'ụfọdụ ama anwụ na onwe ihe a ga-agwa gị onye anyị ga-ebu n'obi and anyị hụta ihe niile a nọọ ihe ndị oyibo na-akpọ distraction tinyere n'ime ihe anyị na-eme maka na gịnị ihe a onye a na-akọ eri unu niile onweghị onye amaghị onye ọ bụ. Ndị oyibo say mothers do have them, nne na-amụ ha mana otu o jere na-arụta aka n'okenye mmadụ na-anọghọzidi o wutere anyị amasị na o wutere onye ọbụla mana ka anyị mara nọọ ihe a na-akpọ distraction ka e wee jabi ya ike ka e wee na-eme ya advertise dịka ndị kwuru okwu kwuru mbụ ka anyị mara agwa m unu na ndị ọjọọ egwerego akwa ọcha yinye mabanye n'ụlọ ụka na-akpọzi Chukwu otu o si wee sọ ha mana Chukwu nụchara ihe niile a ọ gbara ha nkịtị ọ maka o si azara onwe ya okwu mgbe ọ ga-azụ okwu onye ọbụla ga-edere ka anyị digodinu n'ebe anya na ọganihu na ihe anyị na-achọ wee kwado nwoke a na-achọ udo ndị Igbo na nnwere onwe ndị Igbo mara na onwebe ihe agwabeghị nyanwa na onwe ya onwebekwanụ ndị na-anwụbe gbasara ihe ndị a ka anyị tụta alụ otu anyị ga-esi wee meri ọnwụnwa mgbe anyị meriziri wee pụta ndị kwuru ihe ha kwuru ha ga-eno ihe niile dum ha kwuru a ga-eweta ha otu a dodo ha aka n'ike were aka wee pịa ha n'ike maka na okwu niile ha na-ekwu n'ugbu a abụghị ihe anyị chọrọ ịnụ okwu ụmụazị onye ahụ abụghị onye a na-asa okwu ị na-asaji okwu inekwara omume ya anya a sị n'ọnụ n'ime na omume ha ka a ga-eji mara ụdị mmadụ ha bụ. O nwere okwu ada asa ọ na-akọ eri Chukwu ga-asị ya okwu ọkwa ọ sị na Chukwu kpọrọ ya mgbe emechaa nụ na anyị ga-ama. So bikonu ụmụnne m onye ọbụla dajụọ ka anyị ghara iji distraction a onye a wetara wee hapụ ihe bụ ihe nọ n'iru anyị na-achọ maka na gịnị distraction akarịa ka anyị soro ka anyị were na amamihe wee na-ayọ Chukwu nna onye ọbụla asazi na onye ọbụla okwu na ha ga-esi otu a wee were okwu ọbụla ha kwuru n'ime ọnọdụ anyị a they will all swallow it. They will swallow their word. Bikonu opeka ịbịa bụrụ nyanwa ka anyị na-akpa nkata ya. He will be humbled. He will be humbled. Just wait. You will see he will be humbled. Ichie Pericoma na-efe they will all rise up. Ojogoje kpakọta ha hapụ ha ka ha nụọrọ onwe ha ọgụ. Chineke nna nụọrọ onwe ya ọgụ n'ime ihe niile maka na gịnị ihe a bụ ọzụzọ ndị Igbo anyị na-achọ ka anyị zọpụtagodi isi onwe anyị biko na unu ekwena maka na ndị ọzọ nọ na-ene anyị ndị na-anụso anyị ọgụ nọ na-ege anyị ntị na-ama ha ga-asị na enu na ha azọba n'onwe ha na ha anụgbube n'onwe ha ọ gwụchara na ihe a bụ ihe ji ndị Igbo biko onye ọbụla ewezina iwe unu ewezina zapụnụ nwoke a n'ụzọ ọ dịrọ important. It's not important. Yes, he cannot stop what we are doing, and he cannot be a distraction. We have a focus. Let's focus on it. Let's go forward. Let's just beat him away.
oruro to discuss. Achọbụrụ m ịpụta bịa kpaba ya because oruho room to discuss. This is not why I am here. We are here for one thing, one accord. Nobody must divide us. Nobody. I bụ ndị Igbo. I ma ihe onwe onye n'ime anyị mere mkpọtụ. We know how to, bring the person where he or she belong. Biko ndị Igbo. Unu ewezina. Ndewo okwu amaka. Ndewo. Na eziokwu anaghị okwu ọma anaghị asị ya asa. Okwu amaka. Mana dịka i kwuru ọ na-adụ mma ihe mee ma ka m kwuo taa ọ na-adụ mma ihe gụrụgụrụ mee ma ozu anwụ na ọwụhụ na o nwere onye ya na ibie na-agba mgba ma ọ na-anụ ọgụ mana ihe mere n'ụwụ na mgbe ụfọdụ ịma na be anyị ebe anyị si a na-eme mmadụ bewe akwa si ebe mana ịmagụ na ebe anyị nọ onye bewe akwa si hapụ ya ka o mee gịnị ka o nwee ike iwe na ya n'obi nwee ike pụọ maka ọ pụọ ọ ga-akarị ya mma ọwụ na o nwere onye ya na ibie na-anụ ọgụ mana ọ na-adụ mma ihe mee akpọ ya na ihe awụ ihe ọjọọ maka na ọ bụrụ na anyị gbatị nkịtị ihe awụ ihe nwere otu ọzọ ọ ga-esi mee o nwere oke ọwụhụ ya nwa onye ya emie onye ọzọ ya apụtakwa echi na-ebutekwara ndị Igbo niile o nwere okwu ikwuru tupu mgbe ị kpọrọ isi na onye ọbụla kwuru okwu ọjọọ gbasara ofu onye Igbo ekwugwo gbasara ndị Igbo niile o wee bụrụ ya ihe ekwenye were eme nyawu ihe ọ na-adụ mma ị na-anya n'obodo ebe a ibi ihe mere ndị mmadụ ji eme ha na-emetụ ihe ha na-ezo onwe ha maka na e nwere iwu jiri obodo gawụ ha wụ na ha mee ihe onwe ihe mere ọnwụ na enweghị ihe mere na onye ahụ ga-ejekwa echi mekwa ihe ahụ o nwere ike ihe ahụ o ya emezi nweziri ike wụrụ ihe nwere ike ịka ma igwe ndụ mmadụ ihe eji nọrọ ebe ahụ ka anyị mara chịkọta onwe anyị ọnụ mara na tupu ihe apụọ du ihe ndị oyibo na-akpọ too much anyị eme gịnị anyị abịa nyụọ ya ọ ya wụ ihe eji were bịa ọ dị mma nne m ọ dị mma ọ dị mma ọ na-anụ ihe na-ekwu anyị anụgo ihe ikwuru okwu onwe ndị ọzọ ụmụnne anyị ndị ọzọ ka otu a na-esi kwuo obi gị ha nwa na onwe ha ya batakwa ndị akụkọ akọsigo mana anyị ka bụ ofu ọ bụcha ebe okwu m nọ ha akọ mana anyị ka bụ ofu ha ekwekwana ka ihe a divide anyị ka anyị dị focus na ihe anyị na-achọ o nwee ihe anyị na-achọ ka anyị chọta kanenu ya hapụ kanenu ihe ndị a thank you onye mere mgbe ahụ onye ahụ jụrụ m ajụjụ cheta ajụjụ ahụ onye ahụ jụrụ m ọ sị m onye a na-ekwu okwu ya onye ebe ihe nsada ahụ na ọwa onye Igbo asị onye ihe mbụ bụ ụzọ saa ya tupu ọ jụwazie maka otu m si hụta ya onye Igbo ihe a na-ekwu steeti nke a ihe ndị niile akwụkwọ ndị ọcha kewasịdoro anyị ụta ahụ ihe niile anyị wụ ndị Igbo ndewo ma ọ mee daalụ thank you yes ndewo nwanne anyị Beto Charles nwanna daalụghị nne Igbo TV daalụ nwanne m ife onyonyo ndị Igbo anyị pụtachara n'ụbọchị taa daalụghị nne daalụ ụlọ na-emekwe ahụ daa ya odu Chineke na-eme amala daalụ atụrụ m gị ozi n'oge ehihie izichigakwa ozi afụrụ m ya daalụghị nne ndewo maka ndị amaghị onye mbụ tupu m kwube ntinye ọnụ n'ife a na-ekwu afa m bụ Beto Charles esi m na be Eliza akpọ nke a na-akpọ London mụnwa bụ onye Nnewi na Anambra steeti ife ji mara m na Nnewi wafụ onye a na-amara ekwe atụnye ekwe n'ọfịa ya bụ na n'ịgazi n'ihu maka ifi na afa m abalị n'ife a na-ekwu maka afọ onye a na-agbara ekwe atụnye ekwe n'ọfịa ekenere ngo n'ikwere ka atụnye ife ọnụ maka o nwere mgbe a na-ekwu n'oge ifie ị na-asị na ewepụtabeghị ife anyị atụnye ọnụ mana o nwere otu isi wee tụ ya n'inu si anyị obi anyị delugodo obi anyị delu ya asị bịa nyemeta anyanwụ ọkụ imere ọfụma oge ahụ maka iweda onye ọna n'obi ọnya ka iji wee wụrụ onye nhazi mana ya bụ onye ọ makpọrọ ekwe ahụ ọ mara ekwe ahụ mana ama na ọ ya amụghị n'ihu ndị Arondizuogu ma ọ ma ya n'ihu ndị Igbo niile maka na ife anyị na-ekwu okwu ebe a
bụ etu Igbo ya esi wee dị mma. Ofu onye n'ime anyị na anyị che na ọ ya esozi anyị onye debere ahụ nọ na achịkwa ọha na onwere mmadụ ndị na-ege ntị n'onu buru ibu kwesịrị iso anyị wee na-anụ ọgụ inwere onwe anyị na ime ka Igbo wee dị mma. Ọ pụtazie ya bụ onye weruzie ọnụ ya were aka wee na-ekwu na ndewu ndị Igbo ndewu isi Igbo enweghị na ha amaghị ife megide ife gụnyere ndị nwụrụ anwụ ndị nna anyị ha tụta ikwuoro ha okwu. Ịma ya bụ ife nwere ka ọ dị. Abụmọnwa adụghọkwa na ndị na-asị ndị na-ekpe udo na-asị ka anyị hapụ ya maka na ndị be anyị na-ekwu okwu sị na ọsụnye akapụghọ ọsụnyekwa ọzọ maka na ihe etinye mmadụ ifesi ya ebe n'akwa onye ọya adanaghị eme ndị sigoro ikpuchigoro ya aka n'ọnụ ọya adana emeghe obodo onye alụghịla aka n'anya awụ obodo ndị Igbo niile ji eme ọnụ. Obodo ndị Igbo niile ji eme ọnụ ka o jere were aka lụnye ha n'anya. Ya bụ na ndị ọ chọrọ okwu Igbo niile na ọhụ sọsọ ndị Arondizuogu. Ya bụ na oluo na mgbe nwa nkakwu ya eje benata ya ọnụ na mụ nwa n'okwu m n'ụbọchị nkata oge m fụrụ ya bụ ife etigidoro ngwa isi na onye nke a ọ na-eme ezigbo na nzube ife nke a dịkwa ka ọpụwana n'ala ọwụ na ọ na-emetụ ya n'isi ọ ha akpọba ndị fe dịka ndị ofe mmanụ ma ọ bụ ndị ugwu ya kpọbanụ ndị ugwu n'afọ anọ kpọbanụ ndị ọzọ kwe nwegasịrị ụmụ ndị ọchịchị anyị n'ebe anyị o nwere ndị ebe ọ ya eji ike ahụ o nwere n'ọnụ ya o nwere ebe ọ ya eji ewee mee ife bara uru na ọha ịda akparị mkpu na mmadụ bunikwe nna ya elu ọgọdọ aghọchie ya anya. Nke a wụ nnukwute mkparị ka ọ kparịrị ndị Igbo mana esi anyị na-akpụ ụdọ nọzi ya na hapụ ịgwa ya okwu. O nwere otu ọdụ anyị ekwu okwu na mmadụ ka anyị bụ ihe abata n'ime ime ụlọ be nwoke si ya nna gị ọwa onye ịjụọ ya nna gị onye ọgwa gị onye nna ya bụ ahapụ m ekwu ka egbuo ka anụọ ka egbuo ka emefu mana ife m na-ekwu na ana m ekwu na ndị nọ ya nso ga-ejekwa jee dụọ ya ọdụ maka na ife a na-eme ife ya fụrụ owu na anyị na-agba mbọ dịka ndị kwuru okwu mbụ kwuru anyị na-agba mbọ ife anyị na-agba mbọ ka anyị nweta onwe anyị nweta ọnọdụ anyị etu o si wee dị. Ofu onye n'ime anyị apụta na-eme ọhụrụ ruo ewere onye ahụ debe n'akụkụ ọ wụrụgoro ị ga-akụọ ya akụkọsịa ya ị ga-adebe ofu ebe ọ pụrụ na isi ya ga-akọsị ya na iwe onye ọzụzụ atụrụ dịka ịkpọrọ onwe gị mana m wee so okwelu na iwe onye ọzụzụ atụrụ maka ife na ifu na akwụkwọ nsọ na-agụ gwara anyị nwanne ndị anyị na-ene ha marakwa na ha ife ha ji bịa ọwa eziokwu ya. Akwụkwọ nsọ ahụ sịkwa anyị na etu anyị esi wee nwane ha ma na ọwa eziokwu ya ewu site na mkpụrụ ha na site n'ife ha na-eme omume ha niile na anyị ama na efe ọwụ ndị amụma Chineke na ọwụ ndị bịara ka ha tisasịa kpasasịa ndị mmadụ anya. Mụ na agụ na ndebe anyị dị ọtụtụ ụma na onye anyị na-ekwu maka ọ na-achọ ka ife ndị oyibo na-akpọ relevant. Ọ na-achọ ka a na-anụ maka ya emechaa nke kwuru dịka ijele nwanne m kwuru emechaa nke o mere ọgbafọ ọfụ na nnọda jụọ na onwezi ife a na-ekwu maka ya o mekwa ọzọ ka egbe ekwuwe maka ya mana ya ya na-emezi edu ka ọ na-emebisi afọ anyị otu ahụ. Nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu na-awọpụta ọ na-ekwu ife anyị kwesịrị ide emegide agbagharị ya aja n'ukwu. Ọ na-ekwu maka ndị otu anyị na ha na-azọ ife anyị bịa n'ime onwe anyị ụfọdụ eje na-agba ya ọkpa ndị agha anyị na-ekuzi ka anyị si n'aka ha pụta na-asị na ndị a na-achọ ka ha je nọrọ onwe ha na ha adịghọ n'udo na enye asịgodo ha ga-enọrọ onwe ha na ha ya nọ nwụrụ onwe ha na ha ejebe a gbusisi ya onwe ha. Ọ maka ife ụdị mmadụ dịka nwoke na-akpọ odu ha eje na-eme amaghọm onye ọwụ na efere mba ụwa ka m na-afụ ya ma achọghọbụrụ m ịfụ ya na ife achọghọbụrụ m ịma onye ọba achọghọbụrụ m ịma mana ọ bụ na oge ọbụla m afụ na efere mba ụwa ọ na-akpasu m iwe n'ụdị pụrụ iche maka ife o ji akpasu m iwe n'ụdị pụrụ iche na ife niile ọ na-eme ewu ife adịghọ mma omume. Anụkọtara m asị ndị uwe ojii ọha wedewere onye a ndị uwe ojii ọha afụ ka o si ebuli ndị mmadụ tụọ ha afụ ka o si akparị emerụ ndị mmadụ ahụ ife onye je golu ogwe. Abịa na nke ahụ nwanne m nwoke a sị na onye mmiri nwụrụ ọkpa ya ka ọ na-eri onye kwute na onye eme oje nwoke ekwubu onye mee na mbụ o were ụbụrụ ya dosa n'ụlọ bụrụzi okpokoro nwee gburu jewe ihe m si ihe ya n'asụsụ bekee wu good luck
Gani. Ikwurie mana ife mere n'ụwa na anyị na-erezi elu ka ọ na-emebisi afọ anyị. Olu na mgbe anyị ebido kwube maka onye ekwugide ndị nọ n'ụlọ ụka ya pụọ. Ka m gwa gị nke bụ eziokwu, o nwere obodo mbibu na mbụ. Onwe nwaanyị nwere ewe malụ atụ, onwe nwaanyị na-esiri anyị nri anyị na-eri n'obodo ahụ. N'obodo Afrịka n'Afrịka anyị. Nwaanyị ahụ wee bido ịkparị anyị bịazi iri nri owe anyị na anyị isi be anyị wee bịa. Na anyị isi anyị Igbo wee bịa n'obodo ha. Ife sọrọ ya ọgwa gị, etu sọrọ ya osi wee kwuo okwu. Mana ọnya ga esi nri, narụkwaghị ego wee nye gị nri. Anyị ọha enye anyị nri na nkịtị na ọ na-akwụ ụgwọ. Omena obido kparịa onye isi anyị, onye ọhụnya na-achị anyị n'obodo ahụ, mana ọwụ onye anyị jikwa eme ọnụ. Ọ kparị ha n'ihi ozugbo, eme ife merenụ. Ma ndị otu anyị ndị ofe mmanụ nọ n'obodo ahụ, ma ndị ọzọ niile, ọ wee etu a ka anyị so wee gwara ha okwu ife a na-akpọ kampen. Si ha nwaanyị a si nya rie. Anyị ebidoro dị onye ọzọ sefụ, onye ọzọ bido na-esi nyawu nri. Anyị jezie na nke onye ọzọ, anyị tụkọsịla ego wee bidoro onye be anyị zi nwunye nwanne anyị nwoke ebidoro ya si ezi nyawu nri na onye obodo anyị enyezi anyị nri. Anyị bido akwa ndị mmadụ na ijekwa ebe rie nri ife fụrụ iwere iru ebe ahụ rie nri afọ ọrụba gị echi niile na nke ahụ wekwu aka gị. Onye ahụ sị gị na ọ gịnị mere anyị achọ ofu ife boe. Ndewo nwanne nwoke. Ife na-ekwu ugwu si gwaba onye okwu si ebe ọsịsị na mmadụ ekwuzi na asị na ndị mmadụ ekwuzi na ha si hapịa anya ya hapịa ọdụrụ na ọka nkọ ohiere na nne daalụghị nne anakwa m ya ịchọ ka m batakwa bata m. Ndewo nwanne m. Onye were iwe aga amasị onye ahụ kedu ihe mere eji ewe iwe. Dịka i kwuru na mbụ, ị gaghị eti nwatakịrị ihe si ebe n'akwa. Ndewo. Daalụ. Nwanne anyị Chokomilo, ndewo. Choko. Ndewo. Obi abụọ na nwanne gị nwoke ma. Obi bụ ekele gị. Ndewo. My brother is Chukwu ya gaziele ya dele na mgba ka onye chiri ya zelu. Ndewo. Ije na nwoke m afụbugo m ihe. Na-eme ka anyị lụọ ka anyị si alụ. Ndị Igbo ekene m na ọmụ Chokomilo Ebene Center. Esi m Imo steeti isi ala mba anọ. Mana esi m be Eliza London akpụ. Ndewo. Rapụ na iru ọfụma adọrọ mma. Akwata m na-eme. Ọhịa mere meziri ijiri jee gbanwee ihu ọfụ ga. Na ịma asị na dibịa na-agbalụ gị afa gụnwa na-agba uche. Ijekwa n'ụlọ ka onye mma na-eburu gị mma. Iwolu uche n'isi ya. Because ekwu nke metụ gị ihe ama. Ekwu nke wee eziokwu ihe ama. Atụ nke bụ asị ihe ama. Ọ bụrụ ije n'ụlọ ka a na-eburu gị mma. Ka ọ bụ na ekwu isi ma nke bụ eziokwu ma nke bụ asị isi maka na asị na onye amụma. Wee okwu a na-ekwu na mgbede a gbara ndị ọnya ka anyị nwere ụlọ akwụkwọ taa. Amara m na ọnya wee anyị nwere n'ụlọ akwụkwọ na mgbede a. Ịma enwego mbọsị mmadụ si m ife ame na be Eliza ọtụtụ Saturday morning ife ya oluga ebe like ozi ya afọ 6 na gbaa nne m Jos nwụsị ya okenye mmadụ anyị nche na ịsa agbakọ bọọlụ. Amaghị ife anyị na-ekwu dadị dị mana asị m n'ọnụ ọjọọ my mother gburu ya. Ihe a nwoke onye Igbo ka ọ bụ mụ na ya n'obodo a ka mụ na ya meeti. Anyị na-emekọ ife asị ndị Igbo otu Satọde ọbụla anyị nche anọ ka agba bọọlụ. Amaghị ife a na-eme dadị dị mana asị m n'ọnụ ọjọọ my mother ife gburu my mother. Anọ m na-ege kọmentị ndị mmadụ since so ma na-ekwu na nwere ife ọ bụ our people are not defending the guy. They nwere ife abụrụ okwu ịma na asị na ebulu ozu onye ọzọ.
because maybe ndị nọ na comment na-ekwu onye ọbụla dị entitled to their own opinion. Ihe agwa mmadụ na-ekwu ife onye kwuru na-ekwu ife ọ naghị ekwuru. Mana ịgbago na onye ndị ọ metụta. Abụrụ m onye Izuogu mana abụ m onye Imo steeti and Imo steeti dị n'Izuogu. Abụrụ m nwa Pericoma, abụrụ m family Pericoma, mana ife ahụ okwu okwuluwo ibe Igbo niile ka ọ gwara okwu gwakwa Imo steeti niile okwu. Ife na-ewute m n'ife okwu bụ na the environment ebe okilikili ebe ọ na-akpa dị nkata bụ ife na-ewute m. Okilikili ịnanya fụ ebe ọ na-okwu dị okwu. Onye ife na-ewute m mụnwa karịsịa nwere ife ọzọ na-ewute m na-abụrụ ebe a na-akọ akụkọ odogwu dịka Pericoma na Izuogu. Onye ife na-ewute m because ọ bụrụ na a na-akọ akụkọ ebe ekwesịrị na-akọ ụda ụka ị ma na ndị na-akọ akụkọ n'isi dị ha mma mana ị na-anya ife na-enwero nke ndị ife nne nọ n'okiri ma ndị na-amụ amụ ma ndị na-egele ege ife na-enwere onye arụ dị mma kọsị ya kpali nna mmadụ ọ bụrụ na ịkpali nna mmadụ kpali onye nwụrụ anwụ mmadụ m ekwu ya n'Igbo TV ekwusi ike nwoke ahụ agwalụ m n'ọnụ ọjọọ gburu nne m ife njikwa ya nkịtị m na anyị nọ n'obodo oyibo that day ife m kwadoro imewu nje agbakalụ m eje m dọkalụ glass windscreen moto nkọ ya ka ọ gbahapụ ewere m bọtụlụ amagbuo mana abịakwa m chee maka nne m ka m ji bịaba obodo oyibo. Mgbe m nọ na Naịjirịa enwero mgbe m ji chọba ịbịa obodo oyibo no because of nne m gbanwe na ọsị m na ofu nwa m ga-ejeke na-ata obodo oyibo ofu nwa m ga-ejeke eji m maka abịazi obodo oyibo. Mmadụ eji nne m anwụzie mmadụ dị mkpa asị m n'ọnụ ọjọọ gburu nne m. Ndị agwara okwu amalụgo family agwara okwu amalụgo Imo steeti niile amalụgo mana ime ahụ mmadụ ga-emegide ihe ruo ịma na nke a amaghị ihe m ga-akpọ ihe nke a onye adị mkpa ji ezinụlọ anyị ga nwere ife ọzọ m na-ekwu na-abụrụ anyị ka m ji ekwu ka a na-ekwuzi ka anyị sigide ọnwa ka anyị nwee Biafra bikos anyị nwee Biafra na otu ọdịna ma mepere ọnụ kwuo okwu a na ifuru okwu na famili a na awogo milonia famili a nwere ike gbe ya nkịtị ihe a ga-aja ọsụ ya were vidiyo ahụ o ji medatị ha esevuo na fonu ha. This man na-akpọ Chukwu Emeka ka Osinodu na-eje ka Osinodu ha eje maybe ọ ga na ebe 80 years akpọlitere ya okwu a n'ụlọ ikpe ị ga-afọ ekwuchakwana ya nke anwa aga family ahụ maybe mgbe this man ga na ebe 80 years agbapụtara ya okwu a sị na nekwa ihe gwara ndị a mgbe dị otu a dị otu a nekwa ihe gwa family a and nekwa ihe ọkọsụ family a therefore na ị ga-akwụ ha ego ọnụ dị ụta ndị ị ga-aga nga afọ ndị dị otu a o chekizi afọ n'ọdị mgbe a chekizi ego fụnụ mebi ego niile ọ kpata n'ụlọ ụka ebe ọ nọ amanye elu n'ọnya ọ ga-ejizi ya setụlụ ndị a ọ gwara okwu maybe 20 years ago or 50 years ago. Ọ dọrọ mma enwe efe eji n'aka ma ọ mịa abịaghị ebe a kwuo efe niile ife eji n'aka na ka anyị mụrụta isi enwere onwe anyị. This man si n'ọdụ meje ka ọnwa idea na ndị Hausa ji trela ebutesi ndị arụmajiri na anụ Igbo ọ bụtara kwuo nke anwa ọ bụrụzie onye nwụrụ anwụ bụkwa nna anyị ukwu Pericoma ka ọ nọ na shop ebe a na-ele akwa ka ọ na-akpọ ụkwụ akpọli ụmụ akpọli generation akpọli Imo steeti niile nke a bụrụ dị nke Izuogu na Imo steeti niile ka ọ na-akpọli na ọgwa ihe tukwa nwa mmadụ ihe si ebe na-akwa the family decided to come after him tomorrow ka their problem because onye ọbụla ga-eji mmụọ particular mmụọ agaghị edinwu agwa m nwoke agwa m okwu a n'obodo aka m na-ete mbọsị mụ na ya afụ n'ọnụ ọmụafụnụ na-elote eme efe ọgwa m mgbede otu a dị otu a kọsị ihe ji parents mmadụ egwusi onye egwu ọ bụrụzi ndị nke nwụrụ anwụ ndị si ka agbaghara enwere ike gbaghara ya mana enwe ndị nwee ike ikwu ife ọ na-anụ fanid ijekwuli ya gwu ya si ya na okwu ikwu ikwutele ya enweghị ihe esi yọọ ndị Igbo na nke a bụrụzi yọọ ndị Izuogu ma ndị be Pericoma nọọ Igbo niile ka ọ ya ayọ so ejego m na vidiyo bụ ihe na-eme di ya vidiyo karị
na sorry anyway. So biko enwe ndị na-ezi ozi ọ ga-anụ sizie ka ọnụ no awareness ọ na-achọ create o create ga awareness ndị Igbo niile enwere na-amara ya na Igbo mana nke ịkpali ndị nwụrụ anwụ akwa ife ọjọọ ka ọ melụ ọzọ ekwere okwu na nsị ya boki asọkwa m onye eje n'ụka mana onye na-eje ụka a na-egburu ka mma gụnwa were uche na-esi ya ijekwe na nke dibịa na-agbalị ya afa gụnwa na-agba uche gị ịrapụ ijebe ụka were ọbụla idere n'ụlọ na ijesi abata ebe ka ndị a na ndị a na ọkọrọ m n'olu Igbo TV ekene m ndewo Choko daalụ nne o daalụ anyị na-ekene nwanne anyị nwoke Choko Milo mgbe niile ọ na-anọnyere anyị okwu na-ada gbawa ka anyị gbabata nwanne anyị Samuel Nwewu ndewo nwanne anyị Samuel Nwewu ndewo Igbo TV nọ daalụ ndị Igbo TV ekele m unu daalụ ndị Igbo nna TV na watch onye ọbụla mma ekele m onye ọbụla ndewo Igbo TV nọ ndewo ọmụnwa bụ Samuel Nwewu akwụkwọ m onye Imo steeti from Ehime mba nọ so ebikara m na Madrid so m na-ekele ndị Igbo niile n'ebe a ndewo nọ Igbo TV so na-abịa n'ife anyị nwere taa nna my brother ọkwanụ otu obobe ahụ ka onye ọbụla na-ebe asọ nwata ọ na-eme emume na obobe ndị Igbo anwụrụgo ihe ọ ga-abụ ndị obodo ọzọ na-eme anyị ndị agbata obi nke anyị na-eme anyị a na-emekwa onwe anyị ọ bụ ihe ọjọọ ọ bụ nnukwute ihe ọjọọ because abịa na mba ụwa niile na ebe niile ndị ojii na-ata afụfụ ọ bụ ndị Igbo ebe niile a na-akpasị ndị ojii agwa ọjọọ ọ bụ ndị Igbo ka a na-akpasị agwa niile ahụ so ihe niile abịakwa anyị na onwe anyị kwa ndị Igbo na-akpasịkwa onwe anyị agwa ọjọọ again ọ bụ ezigbo ihe ọjọọ ọ bụ ezigbo ihe ọjọọ and ara m enwere ofu okwu m chiri drọp onye Igbo ọwụla today nọ n'obodo a nọ n'ụwa niile a n'ebe ọ gee ntị onwe ofu okwu m chiri drọp onye Igbo ọwụla ndị Igbo omenala Igbo ajọrọ njọ ihe jọrọ njọ bụ mmadụ ọ bụ mmadụ nwere obi ọjọọ yokọba omenala ya enwe ebe o siri jọọ njọ atọọlụ omenala anyị kwụrụ ọtọ ma kwụrụ ọtọ ka osisi irokotiri but ọ bụ mmadụ nwere obi ọjọọ ndị mmadụ ụdị obi ọjọọ bụ ihe mere o ji dị ka omenala ya ọ jọrọ njọ omenala Igbo ajọrọ njọ dịka obodo niile nwere omenala ha onye pụta nwere obi ọjọọ na-eme omenala a na-asụ na omenala Igbo jọrọ njọ mba omenala Igbo kwụ ọtọ bụ onye a na-eme eji obi ọjọọ eme gị ya ya wụ ihe m chiri gwa onye Igbo ọbụla maka ndị sa na-ekpe ụka ma ndị sa na-ekpe ihe ọ na-ekpe gị but omenala Igbo anyị bụ omenala kwụ ọtọ na-enwe ọgbagọ in anywhere so onye na-eme omenala anyị ya mee ya data agbago ị ga-afụ na eziokwu apụtara ire kwụwa aka ya ọtọ ndị Igbo niile na-eme ya kwụwa aka ya ọtọ omenala ya kwụ ọtọ kwụwa aka gị ọtọ na ihe niile na-eme omenala ya kwụ ọtọ ọwụ onye pụta ọsụ na omenala Igbo jọrọ m gara omenala Igbo ajọrọ ihe jọrọ njọ bụ mmadụ mbụ nwanne ya na-ekwu okwu ya mbụ nwanne ya na-ekwu okwu ya ama asụrụ ndụ ndị be anyị n'okirikiri ụlọ anya na Igbo ebe anyị ahụ ndụ na-afụta ya ka enwere ihe dị mma na-apụta from ya nwa onye ọla na-anụ okirikiri ebe ahụ na-afụta ya na enwe onye na-apụta ya wee nwee ezigbo ihe na-apụta na ndụ ya because ya onye ezigbo ihe na-apụta na ndụ ya ọ ga-ama na ya were isi ntụaja marakwa na okwu oji ikwu ga-awa okwu ọjọọ nye ndị obodo ya nyekwa obodo si n'ime ya Igbo niile bụ ofu ebita mgbe ọla m bịara na akara ị na-apụ na okwu m niile na-agụkarị Igbo bụ ofu ana m eme nke a bụ Enugu nke okwu m niile egwu Igbo bụ ofu Igbo niile bụ ofu so nwanne anyị nwoke a ya ta ehikwe ncha n'anya ma marakwa ka oge n'ezi eme ya o mego ọtụtụ ihe ndị mmadụ na-agba mba na-asụ wa onye eji akpọ ụdị agwa but ndị a na-okirikiri a na-afụta ya because ha isi kpuru ha ụtụ ihe o mege ha so ka o si na-ebe ihe na m chiri eju ya nwa na onwe ya na-eme ihe ụlọ ọrụ ole ka ọrụ n'ala Igbo na-enye ndị mmadụ ọrụ ọ gaghị onwe nke o nwere ọhịa eji ama onye siri ike ya gụbụ ụlọ ọrụ ole ọrụ gụrụ na-abụ ọnwa agwụ ndị mmadụ arụ ọrụ dị na-eri ụgwọ ọnwa dị ya pụta kwuo okwu ndị ma arụcha
ndị ma arụcha ya banara nke ha pụtaziri aba mba ndewo so awụ m na iwedo onye ọwụ na iwedo iwedo onwe onye kwesịrị iwere gị iwe onwe onye ga-ewere onye ọbụla iwe maka na a sị na ihe ha etie nwatakịrị ihe si ya ebe na agwa ndewo ka ụmụnne anyị ndị nwekwa ike batakwa udo daalụ nwanne anyị Samuel nwe iwu nwanne anyị nwoke Ignatius ekene gị ndewo nwanne m udo my brother ndewo ekene my brother afọ m bụ nwa obodo Ignatius yo abụ onye Nkanu East Amagunze Enugu steeti ndewo anọ m obodo a na-akpọ Mota Valentia ndewo ekene gị daalụ ekene gị my brother ndewo nwanne m nwoke Ignatius ịhụgo n'ihe ekwe na-akụ achọrọ m ka na nkenke ka ịgwa m ebumnuche gị na anyanwụ okwu oke nwanne mmadụ okwu a bụ okwu metara onye ọbụla bụ onye Igbo ọ bụrụ okwu ọ bụrụ ndị Imo steeti ka o metara ọ bụrụ ndị Enugu ihe ọbụla bụ onye Biafra okwu a metara kpata onwe okwu iwu chọrọ nkwu ewu na iwe na nkwu okwu a bikos a sị na mkpọrọ mmadụ iyi ịghọtago mana ọwụ na ihe gbasara ihe na ọwụ na nọmba 1 ya bụ onye ofeke ka ọrụ nke izi na ofeke bikos ọ bụla na-enu ka o ji ama n'ala ime nji okwu a m kwuru kịta mba ofu nke izi o bụ ụzọ kwuo maka akwụkwọ nsọ ahụ o bere iwu na ya ọ sịrị na onye maa ya ụla ya agbakwuru ya akwụkwọ nsọ o bere iwu na ya ọka ọ na-amazi Chukwu akazi oke ọ bụzi na forgiveness adọzi na Baịbụl ya ka iwe ma na alụ adịrị ya na ọgwụ ọ na-akpọ amaghị nke oji ọcha ka ọ na-akpọ amaghị nke ọcha ka ọ na-akpọ nwanne Ignatius anyị chebukwana ihe ị chọrọ ikwu o nwere ihe m chọrọ ịtụnye tupu ị gaa n'ihu onye ọbụla na-elele nyawa ihe onyonyo ga-ahụ ihe o kwuru bido na mbido ruo na ngwụcha ebe ọ sị na awụ na ama aghọla gụtụgharịa mana ya nwa na onwe ese na ya nwa na onwe ya agaghị eme na ya ha atụgharị ihe onye kwe nnu mere ihe eji ngị atụgharịwo na ọwụ na ya atụgharịa na onye ahụ ga-ebidokwa na-eme gịnị na-ama ya mana ị na-anya ihe anyị ji wee bịa n'ụbọchị nke taa anyị bịa n'ụbọchị nke taata ịmagwara ya ọra maka anyị chọrọ ịkụziri otu esi efe Chineke ị na-aghọta ihe m na-ekwu o nwere otu o si aghọta akwụkwọ nsọ ọ na-agụ mana anyị chọrọ ijiri nwayọọ kọwara ya ihe nọ n'akwụkwọ nsọ ahụ na a na-eme nwa ahụ nyawaọla ị na-ekwe n'anya maka na ọwụ nwanne gị onye Igbo ị nwere ike si ya ọrịa makwanụ mmadụ ma amasị gaa n'ihu so nwanne mmadụ ndị be anyị na-atụ n'ihu na-asị na nwatakịrị nwere ike nji ala nne wee na-egwu egwu bụta ọnwa ahụ nwata ọchị amụ mpi ya aka abịagbuo ya abịagbu ihe ịghọtago so onye bụ nwoke omego ka esi wee tọọchị obere aka ịghọtago so obodo m na-ayọ ndị Igbo ọ bụrụ na ọ ya ekwe anyị omume na nke a kịta efu na ka anyị agbaghara ya ka anyị kwuo na mistake o mere ịghọtago bọtụ ọzọ eme na ịghọtago and ọzọ ka ibia bụ na odumeji a ndị anyị na-enọ that place o mere o kwuru okwu a ha ncha niile ọgwụ ofu ụbọchị ha ncha and ha ncha niile bụ ndị Igbo wee na-amụ ka ndị nzuzu ndị a na-apụ apụ na-amụgheri ịnọ a na-akpali odogwu onye ọbụla n'ala Igbo na the whole world mma na onye a bụ odogwu Igbo ji eme ọnụ ana obizigo ndị ya bịa ọfụma ka nka nwụọ ịmana onye ya akparị ọ bụrụ onye a nwụrụ anwụ ịmara ebe ọ nọ ịmara ọgwụ ọ na-anọrụ ndị Igbo bikọs nye nwa nwụrụ anwụ kịta ifu na ọgwụ ọ na-anọkwara anyị ebe ọ nọ na gote mi na ọ bụrụ ya ka ị chetara na ya akparị ịkparịsị ịkparị ụmụ ya na ụrụ ụmụ ya bara uru ịkparịsị ụmụ ịkparị dị ọha obodo kpọrọ ala Igbo niile nwanne odumeje ya hapụ ka o ji bikọs nwata asị hapụ ka o ji manọ na-eme aji ihe asị gị jede ka ma na ezigbo ka ị na-eme
So okwu nchọ nkịta efu na bụ Igbo TV dịka onwe nchọ nyọ gị biko onye ọbụla bịa na dịsị efere mba ụwa ọbịa nyekwuo obere inye time okwu obere because onwe ndị na-eche like mmadụ dịka m nwa kịta efu na last time anyị mere ihe a anọ m alahụrụ m ụra and m na-ebido ọrụ by 4 nke ụtụtụ na-eche ka m kwuo but ofu onye pụta ọ na-ekwu ndị na-eche a na-eche ọ dịrọ m ụtọ ahụ biko ọ bụrụ na ị ga na-enwe oge ị ga na-enye mmadụ ọ dị very important. Biko ekene ndewo nwanne m daalụ rinne daalụ ka anyị gbapịa ọsọ ka anyị gaa n'ihu gbapụta nwanne anyị Patrick. Nwanne anyị Patrick my brother, get even. Ọdụgo mma na. Okay, abalị ọma my brother. Ndewo. Daalụ. Ịma na ụta isi eme gaa n'ihu kọwa onwe gị gwa ndị Igbo ndị ọma na-ege ntị. Ndị Igbo ndị mụrụ m ekene m unu. Ekene m unu onye biri ibi ebiri. Ndewo. Akpọrọ na agba nkwurịkọta onye akpọwu n'ibi ya. Afọ m Patrick Akude. Abụ m anya Abaga na ana m akpọfu esi m Italy akpọ. Ebi m Venetia. Ndewo my brother. Ana m ana ihe ị na-ekwusi nso. Ịnụgo ihe nwanne anyị nwoke pụrụ apụ kwuru onwe ndị kwuru nyawo ihe sị ka a na-ebu nkenke. Ịmala na-aga ndị baịs na na-arapụ ike nyụrụ arụ na-eke isi ọkpọ. So arapụ ike nyụrụ arụ na-eke isi ọkpọ na ibe anyị ọwụ na ọ wee elute mgbe Fada Mbaka na-eme ihe ofesi gọọmenti na-achụgharị ya na gọọmenti na-agba nchetakwa ebube mmụọ nsọ na ọdas nya nwa abịazi ya na ndị dibịa na-ama aka. So amarọ m ihe nye na ndị dibịa ji amala aka ọwụ Elijah ọ dọrọ ka Elijah si wee lụ nke a na-ekwu okwu ya awụdo ndị dibịa ana m abịa nye nwere onwe ma ndị dibịa aka ọwụ ihe kwesịrị ekwesị maka onye ọbụla kwesịrị ịnọrọ otu nye na si echike onye ọbụla nwere right ihe ndị bekee na-akpọ ife chi ọ chọrọ ife o wee bụrụ ya na nke ugbu a na ọ dịrị je kpọọ mmadụ aha kpọkpọ ọha obodo aha nke ahụzi na o kwuru nke ndị bekee na-akpọ general gaa n'ihu ibe ọ ghọtara ihe ọ na-eme ịma na-akpọ onye odu ma eje pọta mara na odudu ka odu ha eje amara na onwekwe onye odu anana ọ na odu ha jere ọ na onwego onye odu wee je amara na onwekwe onye odu wee return okwu enwere ọ bụrụ ihe a ya apụta ebe a na-ediskọs okwu enwere isi ọwụrụ ọjọọ nọmba 1 amabụrụ nwa onye bụ nwa Pericoma mana ọ mere today mmalụzi ụmụ ya sef and from that place believe me from this moment ọ ga-ebe na nwa Pericoma kịta onwego name ọ mana nwere mmadụ amadụ mgbe o ji ekwu okwu ofu ile ka ikwugide mmadụ but ema mbunye elu ka ị na-ebunye ọnya believe na obunigodo abụghị elu from today so mmadụ ihe ọ na-eme o nwere ike mistake onye ọzọ na-awụ mbunye elu onye ọzọ so onye a na-akpọ odumeje my brother ka anyị mee anya ignore dịka ndị ọzọ si wee o nwere ihe anyị kwesịrị focus na be anyị na-achọ anyị suppose ịkwụ na ndị n'azụ nwere ihe anyị ga na-discuss every day by day this kind of person awụrụ ihe onye ga-abịa ọ na-edi stop ihe anyị na-eme ọ na-eme anya uche anya na-apụ n'ihe anyị na-eme anyị na-ediscuss maka ya onye ọchọ ka amarị ya amalụ onye man of God Bible o preach ife ebe ọ na-ekwu okwu ihe ahụ ọ na-epreach ọ Bible ma Bible ịlụkọta onye ji ebe a na-ele material fashion man of God ekwesịrị iji ebe ịchọ ige ọ na-ezigbo man of God ị need ịchọ izu ihe ijezụ ahịa quietly ada eme mkpọtụ my brother believe na ihe ọ na-eme ụjọs ọchọkwanụ ka anụ afọ ya anụ kpọtụ ihe njiwe sị na anaghị arapụ ike nyụrụ arụ ekebe isi ọkpọ ọ gọọmenti ga-aga na-ebule m na this kind of wetin na-eme na bank because ọ na gọọmenti adịghị eme all those things allow na bank na-ama aka idozi obodo na-ama aka inwe ọkụ a na-ama aka inwe indọstrị my brother onye pụta ụtụtụ ọchọ ihe ọ ga-alụ nwere onye ga-apụta ya na ibia na-ama aka agbọrọ ma apụta n'ụzọ a na-apịagwo a na-eme ihe na-enwere isi n'ọdụ igbo na nwere ihe mpụta anya ọ bụ ịghọtago ihe ọnwụ na ọ na-eme ya nọrọ ogbe na-eme ihe ọ na-emelụ ya rapụ nke onye na-eme ọntịla anya nweta ihe anyị chọrọ anya mazi aka ya esi wee hazibe anyị daalụ maka igbu ya nke daalụ rinne ebe ọta nwanne anyị Chigboọgụ ndewo nwanne anyị Chigboọgụ Igbo TV ekene m unu ndewo daalụ ekene m unu daalụ sọ afọ m bụ Chigboọgụ echi m Enugu steeti akpọ daalụ sọ anyị geche m nọọ ife ndị ọzọ kwugasịrị nọọ ifefa na-ekwu dị n'ọda mana ikwute okwu onye nke si na ya bụ odu ha eje bikos na afọ ahụ abụrụ m ka odu eje ọ ndị ọdụka ọ dị ya ka odu wee na-eje
so ndị na-aghọta akwa dịka ya wa ka o duwe na-agbagharị because na ihe nchọpụtakwa bụ na ya bụ onye abụrụkwa na onye ozi Chineke amakwa ma ya kpọrọ onwe ya ya bụ onye kpọrọ onwe ya because from ka onye Chineke kpọrọ onye Chukwu kpọrọ ga-esi wee nwee time ikwuchọ ndị mmadụ ihe a ka Chukwu si ya ji ezọta mkpụrụ obi wetara ya ọ bụrụzi ime amazi na-amachagharị ka anụ na-enwero ebe o si aga na ebe ọ na-ana na-eche m ya bụ vidio wee sị Jizọs si na ọ bụrụ na onye nke ama aga aka nri gụntọ nụọ nke ọzọ o wee sị na nke nọọsụ na anyị ga-emekarị ọya ka Jehova gwara ya mee so dịka ndị kwuru si wee kwuo asị m kwuo nsị na adịghị bụ ayị ara okwu onye ara kwuru ịtụfuru ya ọnịma na unu na-abụ ayịwara ya bụ ara sama kama nọọsụ ya wa ọ bụrụ na asaha ya bụ okwu asa ọ ga-aka nnọọ mma na asaha ya oneche ọ chọọ ka a mara ya ka ọ chọọ ka ọ pụta ife ka ndị Igbo mara onye ọ bụ ya nata ụnụ a ga-ama ihe onye ọ bụ ịghọtago ndị Igbo niile mana ya bụ oduweji abụrụ mmadụ amazi ka ọ na-eme ọ bụrụ mmiri akụ ka ọ na-eme na amazi onye ozi amazi ka ọ na-eme ya bụ majik so onye ozi Chineke kwubie okwu ọ nọrọ n'akụ gee Jehova ntị Jehova were aka ya merie ya nwa mana yawa ga-ebu amụma yawa ga-asa yawa ga-eme ihe niile si nọọ yawa ịmago mgbe ọbụla mmadụ bidoro mewe ihe si nọọ yawa n'ike aka ya oke darụ rinne o daalụ sọ kenere m ndị daalụ sọ aga m eke ha darụ ka m mụta nwanne anyị Obi Ebuka ndewo Igbo TV ekele m daalụ ekele m ndị Igbo niile aha m bụ Obi Ebuka echikwenu m obodo a na-akpọ Dubai na-akpọ abụkwanụ m nwa afọ Imo steeti ndị Igbo tiri ilu si dat na mmadụ kwuo okwu amara afọ ole ọ dị nke abụọ asị ọ wụrụ mbọsị nwata kwafuru mmanụ ka eji eti ya ihe na mbọsị ọ kwafuru ụkpụrụ ti ya ebe okwu m na-agawo si obi onye ọbụla dajụọ obi ndị Izọg si adajụọ onye ọbụla ahụgo otu ihe si wee dị and onye ọbụla ahụgo dat na oduheje kparịrị ndị Izọg kparịkwana the whole Igbo so ebe mụnwa na-ekwu enwere m ọtụtụ okwu ikwu ebe mụnwa na-ekwu kwuo ndị Izọg ụmụ Pericoma biko ọwụnọ nna n'olu m si biko so gbaghara nwa amadi ahụ na oji uche ya wee na-eme ya o nwere ike ịkpọ ya egwuregwu mana egwuregwu afọrị asa egwuregwu na-ekelewe aka ekwerekwe gafe afọrọ m ọbụ aka gbagowa mgbago onwe ihe ọzọ ọ na-achọ so ihe mụnwa were na ihe niile awụ na egwuregwu ofe ilu na egwuregwu gbata ọma na egwuregwu ya na ọwụzi ihe ọche gị ka ọ hụrụ si biko si gbaghara ebe mụnwa na-ekwu ndị Igbo niile na-ege ntị si biko gbaghara na so onye ọbụla kwuo otu o si dịrị ya na nsogbu ya adị ọ ka mma otu a na o si na-eme na o jikwe ntị ya na-anara amakwa m na ọ na-ahụ ihe niile na-eme so biko so obi onye ọbụla dajụọ ndị Izọg biko ana m arịọkwa si dajụọ oduheje ha ama m onye owu bọtụ ka eme na ihe Chukwu okike abịa masị anyị mee so ọhịa ka m ji wee sị na ama esonye n'ụbọchị taa ka m tinyekwa n'olu nke m asịkwana anyị ka ọ maa mmiri ọnụ wee mee gịnị wee gba ụfụfụ so biko enwere ike tinyekwa ọnụ yakwa ndị Izọg maka ama m n'obodo gị obodo gị ka ha kparịrị bọtụ obi unu dejụọ ọkọ ha m n'olu daalụ ndewo nwanne anyị nwoke Obi Ebuka okwu ga-amaka dịka m na-ekwu mgbe niile ọ ma onye agwara nnọọ mana dịka i kwuru ana m ayọ
mana nke bụ eziokwu bụ na onwe ihe na-adị ka mmadụ mejọọ megịnị ọyọ mgbaghara ya yọọ mgbaghara ya anyị ma n'oge na-adịghị anya na ọ ga-apụta nke awụ enwere ndị oyibo na-akpọ formis and packaging ọ dịka ihe ọ chọrọ ime but si biko so iwe onye ọbụla dajụọ ndewo daalụ nwanne anyị Fiesta ndewo nwanne anyị Udene ndewo ndị Igbo na-ege m ntị ndewonu ndewo Igbo TV daalụ lienne daalụ nwanne m ka ime ihe na-alụ maka anụmanụ ana m ege onye ọbụla ntị otego na steji na-eche kapụgote m ụgwọ onye ọbụla kwuru nwa n'ụbọchị nke taa mana ofu ife anyị bụ ndị Igbo ga-ama bụ na ebe isi agbọ na onye ebe iwe nwanne adịrị elu egekwo n'ihu afọ mbụ gbatuo ihe iji na-ege anyị ọwụ na ijiri ihe iji na-ege anyị ntị ị gaghị na-aghọta ihe anyị na-ekwu mana ị gaghị na-anụ ya ọfụma ihe ị ga-eme gbanyụọ ya na-egezi ihe m na-abụ na-ekwu ọ dịgo mma kịta ọ dịgo mma gaa n'ihu abụ m onye Enugu steeti nwafọ Enugu steeti from Anini local government ebi m na Dakar ndewo ana m ekene mbọ niile na-agba n'ahụ na ndị Igbo na-akpọkọta ọnụ ihe onyonyo a egechago m ndị kwuru okwu ntị mana o nwere ife anyị bụ ndị Igbo ga-aghọta na iwe nwanne ada elu n'ọkpụ nwanne anyị omego bụ n'omego afụkwuru m ndị onyonyo n'ihu akwụkwọ m mgbe ndị mmadụ wụnyechara ya n'ebe anwa denụ mana ife o mere adịrọ mma mana ọ bụla ya ga-eme anyị gasị igwe ya anyị amagbu egbu na nwanne anyị ka ọ bụ mana ife ji na-ekwu ya ka onye ọbụla amata maka ọzọ emena because na o nwere ike ọ bụ na agba nkịtị ma ekwula ekwu onye ọzọ emekarịa nke anwa o mere ma mmewata ife m na-ekwu so na ọbụla ọsọ ndị izu ọgụ ka o metụtara onye ọbụla because ọ madụrụkwa m mma ma ọ bụrụ na nwụla echi niile mmadụ abịa kpalie ụmụ m kpalikwa nwa anwụrụ anwụ ọ madụrọ m mma ịghọtago onwere onye ga-abụrụ ọ dị mma mana ewele na omego bụ na omego onwere onye si n'ibie na-apụta ụla onye ọbụla si na ebe nke ya na-apụta onwere ebe si n'ibe anya bụ odubeje na-apụta ụla mana sị gbaghalị ya na nke o mere na ọma mmezi ọzọ amara m na ọtị na-ekwu daalụ lie nne onye ọbụla wetuo obie ka anyị dozie ya ọdụ because na ọ bụla onye ọbụla na-eje ụlọ ụka nwa Chineke ụlọ ụka onwe ndị ji palọ vana eme ụlọ ụka nwelu ndị ji lumva na-eme ụlọ ụka mana ọ bụla onye ọbụla na-eje n'ebe nwa bụ ife na-efe Chineke ọ ka mma otu anụ m ife ikwuru na esi na ọka ịkụziele ụzọ nke Chineke maka na ọ bụla onye ọbụla na-agụ akwụkwọ nsọ ma ebe dị n'ime akwụkwọ nsọ na-esokwe dị akwụkwọ nsọ ka anyị kụziele ya ka ọ malụ ma ọ bụrụ na ọ chọrọ ịma jisi ike ndewo nwanne m nwoke ndewo jisi ike na-anọnyere anyị daalụ rinne daalụ nwanne anyị Fiesta ka na-eri nri gaa n'ihu ka anyị gbapụta nwanne anyị ụwa Pascal Ndubisi ndewo Igbo TV daalụ ekele m unu daalụ kedu maka ijele ekele m ya ọ dị mma ọ nọkwa ya afa mbụ ụwa Pascal Ndubisi abụ m onye ahịa azụ Mbaise kedu n'Imo steeti esikwere m Gran Via Madrid na-agbọ Spain daalụ nwanne m ihe m na-ekwu gbasara okwu a na-ekwu ma n'oge mgbede a n'Igbo TV wụ asọ nne na nwa na-eri nri asị weta ọkụ a na-ele nne ka na-ele nwa ịghọtara
ihe gbasara okwu edumeje kwukwe gbasara Pericoma or something like that. Ahụra m ndị mmadụ na-ekwesị pụta Igbo ma o mere ihe ọjọọ. But the only thing chọrọ ịjụ awụ adonye mma ihe mere o ji kwuo okwu ahụ, because onye nwa kwuru okwu ma ihe mere o ji kwuo okwu ahụ. Anyị ga-anụkwana from Igbo kwere jụọ ụmụ Pericoma because enwekwara ike nwee nsogbu ba papa edumeje ma ọ Pericoma nwere before mere edumeje nwere ike iji kwuo okwu ahụ. Ama m onye Pericoma wee ma onye edumeje wụ. Ịghọtara? So ọwụ ya anyị nwa ndị Igbo gị nọ na-aba akụwasị isi edumeje kwukwe ka ọwụ edumeje nwere problem anyị nwere n'ala Igbo. Ịghọtara? Ọwụkwara Pericoma onye nwanne m asị m ka m gbachi gị nkịtị ka ikwuo obi gị maka achọ m ndị ime ihe ndị Igbo na-akpọ cut off. Nke wụ eziokwu ọwụ na o nwere ihe nwa agbadi ya mere tupu ọ nwụọ anyị ji were eje mba. Ọ ma ihe o kwesịrị ime dịka onye Igbo ma ọ bụ na ọ bụ onye Igbo. Ọ ma ihe o kwesịrị ime. Ka anyị weregodu na o nwere ihe ya nwa agbadi ahụ merie. O nwere ihe ndị Izuogu niile merie. Nke wụ eziokwu bụ na ọ bụghị ihe a na-abịa ka asị ka emewe ihe ndị oyibo na-akpọ debate. Ọ bụghị ihe debate. Okay. Ihe mere anyị ji wepụta ohere awụ ka anyị nwee ike kọwara ndị mmadụ na o nwere ndị aka ọrụ ha wụ ime gịnị ime ka ndị Igbo nwee ike gbasasịa. Nyawụ nke mbụ. Nke abụọ wee wụrụ na okwu ọnụ na onye ọbụla na-ekwu n'ala Igbo ga-ebutere anyị nkewa, ga-eme ka anyị hapụ inweta nnwere onwe anyị na onye ahụ anyị ihe anya ọma. Nke atọ wee wụrụ dịka anyị na-akpagharịka anyanwụ nkata anyị jide na-amụta ihe maka a sị na ejighị m na mmadụ agbakwazi ahụ were ama ihe onye ya ama ihe ya ama ihe. Aga m enyekwu ọkara nkeji ka ị nwee ike chịkọta okwu gị. Oke, nchịkọta ndị okwu m na-ekwu ngugbu ọwụ ihe ekwuru gbasara ihe okwu anyị nọkwa n'ime mmadụ kwuo m ikwu ma anya ọkụ na Naịjirịa ma mmadụ kwuo anyị ikwu mee ka anyị nwee Biafra. Ọwụ na o kwuru ikwu ewu isiokwu ya ngedekwu unu ta ga-eji be sọpọtụ Nnamdi Kanu ka anyị nwee ike nweta Biafra la ebe anyị. Ndị Igbo kwuru ihe gbasara edumeje na Pericoma gboo nwere anyị enwe misunderstanding. Ọwụ na ya the best. So the best na awụ anyị nwere ike na-eme mgbo ndị otu anyị nwere ike iji medụrụ n'otu dụkọta nna anyị ukwu na Nnamdi Kanu ka anyị labazie ebe anyị because enwe Biafra m na agaghị m anọ ebe m nọ na mgbe ese nwere Biafra some ndị Igbo anyị na-asara gị anọ. So ihe gbasara edumeje awụ ya bụ nsogbu anyị ga-enwe masị puko ndị na-ewe iwe maka okwu o kwuru ewetuo n'okwu ka anyị nwee ike ịgbaghara nwanne anyị nwoke ahụ edumeje. Ama onye edumeje nwa onye Pericoma emekwara ka ya lawa. Ọkwa ya wụ ndụmọdụ a ga na-adụ ndị oki ma ndị onye ọbụla wụ ndị Igbo anyị nwere n'ụwa. Ị na-eme ihe na-gasị iwu a ga na-eje cheta gị maka nke ọma. Onye m chọrọ ikwu because ya wụrụ ma Pericoma ọma ọ ga-ewu ụmụ iwe ya ọkwere ma mere ka ọjọọ nwere ike iwe. So nwanne nwoke wa Pascal Igbo TV ọwụ sọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi onu a na-agbazikwa onye dị ndụ. N'ịzaga ajụjụ e jụrụ o nwebeghị onye kpọrọ ma ọ bụ onye kwuru okwu ma mụọ na onwe m esi m Arondizuogu ga-apụta sị na o nwere ihe ọjọọ nwa amadi ahụ mebere onye mmere. Ọ na-eme omenala mana o nwebeghị onye ga-asị na o megidere ya. O nwere ndị na-eji ụka ọtụtụ ndị na-eji ụka na-akpa aka na karịda ya nwa ọ pụta na ọ na-akpa aka na mana ihe m chọrọ ịgwa gị ọ naghị eme onye mewe omenala ọwụrụ ajọ mmadụ. O kwesịrị ka ndị mmadụ ghọta ya wee nwee ike mata na ndị ụka ga-anọrọ ndị omenala ga-anọrọ ka hapụ ị na-ene ndị omenala ka ọ ha wụ ndị ọjọọ. Ịgwa nke bụ eziokwu o nwere ndị omenala ka ndị na-eji ụka bụ na-eme ihe anyị kwesịrị ịma ya. Darụ rie nne nwanne anyị Chukwu gọzie gị. Ndewo ka anyị nwee gbapụtakwa onye ọzọ. Ndewo daalụ ka anyị gbapụta nwanne anyị Fiesta. Ndewo Igbo TV. Ikuku ekwentị gị abịagwo ka anyị hapụ emechaa ị ga-abata ka onwe ike dị mma ka anyị gaa n'ihu maka na anyị na-emezi ugbo anyị na-akụzi kwarapụ. Nwachukwu ndewo.
Anụrụ m ka ị na-akpọ egwu Pericoma na background. Nwanne mmadụ. Ozugbo isi. Anyị nwawo major distributor Pericoma Okoye and his traditional dance group Arondizuogu. Number 1 already in Papa Lagos. Ndewo. Ịma nsogbu anyị bụ Igbo nwere. Welcome kọwa onwe m awo onye oturu n'Isquato local government area Abia State. Nsogbu anyị bụ ndị Igbo nwere wụ ikpuchide ana m ekpuchide okwu aka. Bob Marley anwụgo beta okwu ya ka na-elive till tomorrow. Pericoma anwụgo beta okwu ya ka na-elive till tomorrow. Ihe na-eme ndị ụka wụ ha bụrụ Baịbụl ha anaghị ahụzi onye ọzọ asị mmadụ. Onye Roman Catholic ekweghọ na Methodist, onye Methodist ekweghọ na Jehovah Witness. Ihe odumeje nọ n'ime boutique were discuss ụka akpara akpịsị ka eji ekwe. Ha kwuchiri ihe ahụ ebe ahụ, watch ya vidio ahụ, were send ya na ifuru mba ụwa, ewere hụ ya. Nna ị ga-asị m na ọ dịghị mma. Nna anyị ewu mmadụ. Ihe na-adị ewu m iwe bụ okenye bịa, ị na-ekpuchide okwu aka sị gbaghara. Ị na-agbaghara gịnị? Mgbe m na-aga school na Chara Central School Utrokigwe, na mgbe m bịa late taa bịakwa late echi, ya sị m go there, kneel down, so tomorrow mara ka ihe esi odumejọ ka nwata. Ọ okenye ọmụ ihe ọ na-eme. Agatụbeghị m Arondizuogu before. Amaghị m ebe m na-agbafe moto m si Okigwe na-eje Ọnịsha. Ejenubeghị m ebe ọ. Beta odumeje a na-ekwu abụzighị nwata, ọmụ ihe ọ na-eme. So ụka anyị hụrụ ọ gwara ndị Arondizuogu akpara ya akpa. So nwezi onye bụ nwata. Anaghị m ekwu ka m bụrụ ezigbo mmadụ. Arụsị eji ezuo n'izuogu ihe mere onye alago. So mma alakwa odumeje ya ala. Ụka ahụ ị hụrụ o kwuru. Because e jiri vidio shadatin ahụ. Emechakwa watch ya n'odete nọkwa watchiri ihe ahụ o kwuru. Then unu mechazi etinyesi ya n'efere mba ụwa ka anụ esizie kịta gbaghara. Ị na-agbaghara ya echi ome nke ka nka. Ọkụ ya wetu ahụ anyị ga-esi dozie ebe anyị. Maka nsị kọsi ya tụpụrụ ala biri. Ya anaghị anụ ma ya anaghị ekwu. So okenye eme ihe adịghị mma, sị kpọọ ya sị ya na ihe ị mere adịghị mma, ya mara ka ọ ga-esi eme. Ị na-asị gbaghara ya echi ome nke ka nka. Kamgbe e bidoro ihe Biafra, omenugo ichi odumeje pụtara na chọọchị ahụ preach about Biafra. No. O nwe one thing. Bible sị gị don't judge. Kedizi ihe ha nwa bụ ndị ụka na-criticize ndị omenala ya ka m chọrọ eji. Na anyị nchawo mmadụ. Si were be gị mana be m. Anyị nchawo mmadụ. Ụka akpara akpịsị ka eji ekwe. O nwere ndị otu ya na ya kpara ihe ahụ. Ha were vidio chazi ya were tinyezie n'efere mba ụwa ka onye a gwara anọ. Maka ị gaghị achọ m nọ na-achụkwa ekwere masị gị uwezu okesi isi na ọnụ ije ebe mmadụ nwụrụ gị so onye anwụrụ nọ n'oge igbura ndị onye ọzọ ka ya nwụ. Ịmara mgbe esi ebe ahụ were pụọ. So ịma na-ekwu ya dịka ọ gwago Pericoma onye ọdịnala ka ọwụ ndị chọọchị bịa ha na-pretend na-ete pankeki. Gịnị ka ị na-ete? Ihe o mere adịghị unu mara na ọ nọghị na ọ na-egwu wayo. Ọ ndị chọọchị na-akpọpụta ụmụ anyị na-agba ashawo n'obodo oyibo. Ọ ndị chọọchị na ndị many of them na-ebu ọgwụ anyị machi ihe niile ahụ. Bet ịbịazie gị na-akọta onye ọzọ ọ bụ ihe a ka ya bụ okwu odumeje oprichigo Biafra n'ime ụlọ ụka ahụ for one day. No. So that campaign adịghị good. Si were ebe gị mara abịa m ihe ahụ maka tụntụ ngengem ọsọ mgbadawu n'ugwu ka ọ asakwasa dị nye ọwụ gịnị. Ndewo nna. Ahụrụ m na ị kwadoro akwado. Arahụ m ụra n'abalị. Nwachukwu Jude, ị mara mgbe ị na-ekwu okwu ahụrụ m otu ọdụgụ nsị ka m hapụ ịbịa mechiri okwu n'ọnụ maka ịgwa ha ndị ọzọ maka ama m ebe isi wee na-akpọ gwazie ha tupu ị pụọ. Mụ awa onye ọgwaahịa Achara n'Uturu nke dị n'Isquato local government area Abia State. Mụ awụghị onye Arondizuogu, awụ m onye Imo. Anọ m n'Imo steeti before mana since ekewaziri anyị nọzi n'Uturu Isquato local government area. Ka ha pesi na nne dị fe mana ihe o mere adịghị mma. Ebe isi akpọ? Anọ nso esi Madrid akpọ. Okay, nwanne anyị nwoke a Nwachukwu Jude. Ihe gbasara Igbo na inwere onwe anyị na-amasị ya nke ọma. M na-asị gị jide ka iji maka na a sị na onye asị ya jide nke oji. Ịma na onye ahụ na nke ọ na-eme dị mma. Daalụ nne nwanne anyị nwoke. Ndewo nwanne mmadụ. Daalụ nwanne anyị nwoke Nwachukwu Jude. Na-etinyewa okwu ọnụ. Ifeanyị Chukwu fere mbụ ụwa ya
Ndewo nwanne anyị ekele okolo. Igbo TV ekele m ụnụ. Ndewo anyị ekelekwa gị. Ndị Igbo ekele m ụnụ. Gaa n'ihu ma otu esi eme. Ndewo. Ma afọ m owuwe ekele dị Chukwu. Abịakwa m ọzọ today kwa. Awụ Igbo steeti. Esi m ọlụ preside. M na-akpọ from Switzerland. Ndewo nwanne m nwoke. Igbo TV. Nwanne m. Na-afụ ihe niile aga n'ụbọchị oge adịghị m mma. If this man na-akpọ Odumeje, that man, the man no. Ọ dị m ịgbata TV ya letakwanụ small. Ịghọta ihe na-eme? That man dị m ịgbata TV ka o leta small. Ọ makwana ihe na mmiri ọkụ ụzọ abụọ. Ịghọta ihe na-eme? Otu ahụ ọ dị ya ọwụzi nwatakịrị, ọ bụzi nwatakịrị n'ala Igbo. Isi ọtọ na-enye this man. Ọkwa ihe ọkwa our father. Okay, for ya. Ihe onye ahụ isi ọtọ na-enye the Igbo race. Amaghị na-agụta na-eme. Ihe compete isi ọtọ na-enye the Igbo race. Then okenye gbara dị ike. Apụtakwala ebe akpada. Fụ nke bụ eziokwu. Ọma kwube ya direct. Then yala ala ike ka ọ na-akọva up. Mbanụ. Ọ dịghị good. Onye fụ nke bụ eziokwu ya kwụpụ ya. Ịghọtala? And otu esi na otu ndị Igbo si na-adala dis TV na-ada ekwu okwu. Ịgbalị nke eziokwu. O wee were n'otu ahụ na wee support our leader Maazị Nnamdi Kanu. We can achieve for this Biafra. Ka onye ọbụla larụ ụlọ. Ọngị na-eme dị ka na-adụ ihe nke abịkọ. Otu a na-esi otu ọzọ esi nnọọ wee back up this Igbo TV now. Because ndị Igbo abịa now. Ewesi otu ahụ now. Back Nnamdi Kanu up. Biafra abịa taa na-esiri ihe. Amaghị na-agụta ihe na-eme. Ndị Igbo okenye na-anụ n'ama ya. Many things na-eme n'ala Igbo. Emere ike chiri ike okwu na ya. Ihe a ka m ji were like that man wụ Maazị Nnamdi Kanu, that man. Switzerland down today. Ịgbalị nke eziokwu. Enyi dị ka abịa today. Because enweghị any ntụnye ọbụla. Switzerland nation na-adịghị nwata. Every time ego dị kọta ọ dị very sweet. Onye ọbụla dị okay here. Ịghọtala? And the asphalt of Nnamdi Kanu enweta Biafra ịfụrụ. A ga-eche many people ndị kpụrụ onwe ha ndị Igbo. A ga-eche esi ha mmakwa ma nne ha ọwụ ndị ofe mmanụ ọ nne ha ọwụ ndị Fulani ga-ekwenụ ntị gee ntị ịgwa nke onweghị onye ọ ga-eme ọwụrụ ọ gaghị ewe iwe otu isi ewe iwe mụ na onwe m iwedu m onweghị ọdụghị mma n'ala Igbo nke wee eziokwu ndị na-achị anyị na-eghe anyị mma na akpịrị anyị ma nke ahụ mana nke wụzi ihe anyị na-ayazi wụ na ndị na-achị anyị na-achị anyị otu a si achị anyị na-eghe anyị mma na akpịrị anyị jiri kụzie aka anyị werezie mma si ka anyị bupụzie nke kwọnụ o wee bụrụ ya ị na-anya n'ihe mgbe ihe kwuru ihe eji nọrọ ebe a ihe ọbụla a na-eme nwere usoro n'usoro mgbe ọbụla ewekọtara ndị Igbo ọnụ ndị ọzọ kwa akwụkwọ ndị Biafra ndị ọzọ ịkwakọta ha ọnụ awụzighị nsogbu anyị ga-ebidokwodu a sị na a na-eti n'ụlọ megịnị dụrụ mma nwee ike mee gị wepụ ama ọwụ na ya ebidoghị n'ụlọ kwuo eziokwu ihe ọjọọ mee otu isi kwu si na onwe ndị na-eme ha ahụ ihe ọjọọ ha emegịnị ha ekpuchie ya aka anyị hapụ ya si ka ekwuwe a na-ahapụ isi aka wee gbawa ụrịọm ịghọtagwu amaka anyị na-asị gị mgbe niile biko bịa na-anọnyere anyị ka anyị nwekwa ike Igbo TV mụwa special mụwa ekele like this program. Ndewo. Mụwa ekele like this program. Ndewo. Because ọwụ ebe a na-aga amata onye dị many Igbo man, original Igbo man, ọ bụkwa ndị fake one now. Ndewo. Ịgbalị fosi ọwụ ebe a ga-eji amata nwanne biko gaa n'ihu daalụ. Ndewo. Ka agbapụta nwanne anyị Chukwudị
Ndewo nwanne anyị nwoke. Nwanne, ọ dị mma. Daalụ. Ị mara anyị nyere gị aha mara mma. Nna, ọtọghị m aha mara mma. Tata senior. Ndewo ka ị mere ụbọchị gị tata. Ọ dị mma, my brother. Daalụ. Gaa n'ihu. Anyway, anụrụ m ihe onye ọbụla kwuru ihe gbasara nwoke na-eme ihe chọọchị. Ị nwere ike ịga n'ihu gwa ndị Igbo ndị na-ege ntị onye dị ịwụ na ebe isi apụ. Ndị Igbo ndị na-ege ntị, abụ m onye ọrụ, esi m Madrid na Spain na-akpọ. Nwanne m gazie n'ihu. Aha m Chukwudi. Ihe mere n'ụwa na ihe gbasara ihe a na-ekwu ịma asị na ndị okenye si imibewe anya abịrị akwe na aghọta. And ihe a na-ekwu ahụ ọkụ ebe ọ na-abụ nsha chụpụ ya maka na enwere m onye ga-atụ ụkwụ echi ile. So ya bịa were my brother maka na ndị okenye mesị ịnaji n'aka fere isi nkwa aka dị anyị ọwọla ihe ọzọ. So ihe gbasara nwoke a na-akọ ụka nwanne ihe ahụ egechara m ihe niile okwu tin wutere m ọfụma dịka m si kwuo n'isi mbido na imibewe anya abịrị maka na arụ ndị Izuọgụ ndị be anyị aga masị gị na ọ bụ next to my village and ama m a lot of them and iji bidogodo ihe dị mmanụ kwuru asị ka ọ tụrụ ọ sị na enwere ndị onye arụ ndị Izuọgụ aka siri ike onye ahụ ezigbote onye asị bikọsụ ama m ndebe mbata iwe ndị enyi m na ha nọ nwanne ha nwoke wụ former ambassador so onye megide ihe wụrụ former ambassador nwanne onye a agaala fa na Naịjirịa akwe na aghọta so mụ adị nsọ m enwe onye be ha tesugo ihe gbasara ambassadorial destin na nke bụ eziokwu nwanne m Chukwudi anyị ekpebigo na anyị adịghị ịma aka anyị ma onwe anyị ọwụhụ mmadụ niile na-apụta na efere mba ụwa nke a na-akpọ soshal midia bịa mewe ọnụ ịbịa anyị na ya na-abịa ịbịa kwuo onye nke akwụkwọ nke mba anyị achọghị ụdịka ihe gaa n'ihu. So ihe mara n'ụwa na a ga-adọ dị ma na enwe ndị ga-ezi ozi ka o zuru ya ntị a ga-adọ ya aka na ntị ya hapụga ihe gbasara ihe o mere last time maka na o metaghị ihe adịkwa ama maka na ekwekwe okwuola maka ndị Izuọgụ echi ile nwere ike nwa ndị Izuọgụ enwere ike rụzie ndị ọzọ dị ka ọ ga-ekwuzi maka ya maka na nwoke a na-ekwu Pericoma enwere onye ọbịa dị chalenji ya enwerekwenu mgbe ya na-esere ya na onye ya na ya ụmụ ya na onwe ha enwere iwu ejide ha so ya bịa were my brother nwere m asụ na otu okwu adịghị n'ụka mgbede ọ mabụrụ mmadụ ịbịa na-agbagharị ụkwụ ọsọ ka ekiri so onye nwere ozi a ga-eziri dị nwoke maka o ruo ya ntị ya na-eme ihe chọọchị enwere anybody isi eme n'ihe chọọchị nwanne mana ihe ama awụdatụ na nwa mmụọ emewulewa mmadụ nwa mmadụ emewulewa mmụọ onye na nke ihe nwanne ị na-emegodo ihe ụka udo dịrị gị otu ọbụla isi eme ihe ikwu otutere Baịbụl ikwu oteghị ihe nwanne nwere onye ọgba nke a gbasara anyị ndị na-esu ya ka nke a gbasara akwa na-aghọta mana ihe gbasara ịbịa kwuo ezi ihe gbasara obodo echi ile nwere ike wụrụzie Pete Edochie ka ọ ga-akpọtakwa na kparịwie na pọblik enwere ike wuo ọkpọpụtakwa enwere ike wụrụkwa onye ọzọ mana nwanne ihe ahụ o kwuru biko ama m na aga m asị ka ndị Izuọgụ wu ndị ụmụnne m so ha biko enweta nwere ike isi gbaghara ha gbaghara ha mana ya ga-eme ekishọn okwu arịrị ya ntị maka echi maka ihe na-ekwe ya sị ihe na-ekwe ama ọkwa mmiri maka osusi ya ọ ma ihe na-ekwukwu okwu maka echi ọwụdụ nke mere ememe mana asọ ọzọ emeziri ya bịa were my brother ekele gị my brother ị na-agbalị biko jisi ike n'ihe ị na-eme jisi ike Chukwu ga-agozi gị gba gị ume my brother kelekwe na ijele ama m na ọnụ dị taa mana o nwere ọ batara gbapụkwa ọbịa ịma ịbịazi n'azụ oge maka anyị na mgbe anyị bidoro ọbịa okay ngwarụ my brother thank you so much m ga-agazi n'ihu kpọpụtakwa nwanne anyị awụrụ m ibe nwanne m nwoke nọrọkwa ya maka ọ ga-awụ onye ọzọ na-aga ịpụta awụrụ m ibe ndewo nwanne m ndewo ọnụ mma aha m bụ Chibueze Awurumibe esi m Imo steeti onye Imo steeti mana ibi m na mba Italy Trento Italy ndewo nwanne m anụnọ m
ihe ndị mmadụ niile na-akọwa gbasara nwanne anyị nwoke Oduheje, ihe o kwuru gbasara ụmụnne anyị ndị Izọgụ den na nwanne nwa Izọgụ na onwe ya na Izọgụ na onwe ya n'ihe eme nwụrụ anwụ. Ọ bụ okwu arụ ka o kwuru, ọ bụ okwu alụ, maka na ndị Igbo kwuru ilu si nwanne ihe ọjọọ gị kwuo na ihe ọjọọ bụ ihe ọjọọ, maka ihe ọjọọ onye sọpọtụrụ ihe ọjọọ ga-eru ya aka, gị sọpọtụ nke ọma erughị aka. Maka nwanne anyị nwoke ahụ ọ bụ eziokwu na mụnwa amaghị onye achọkwana m ime onye ọnwụ, maka na akwụkwọ nsọ gwara anyị ka m sụọ ya na okwu oyibo. Ọ sị by their fruit we shall know them. Site na mkpụrụ ha ị ga-amara ha. Ọ na-eme nwanne nwoke a mgbe ọbụla m na-ahụ ya na ihe onyonyo efere mba ụwa, ana m ahụta ya na asọ ọwa onye nke Chineke, ana m ahụta ya na ọwa onye ahụ na-adịrị ji aha Chineke egwu egwu, because n'iwu nke Chukwu Chineke nyere anyị iwu iri, ọ sị ejikwala ha Chineke gị egwu egwu, mana onye nwanne nwoke na-eji ya egwu egwu. Ịpụtazi na efere mba ụwa wee na-akparị mmadụ na-akparị obodo, ọ dịrị mma. Kama ihe ọzọ m chekwara ikwu, ọka ha wụrụ ihe isiokwu anyị n'ụbọchị taa. Akara egbu ya na nkenke. N'uche m onwe m, uche onye ederela ya, mana n'uche m onwe m ọ ihe akara ikwu, nwanne anyị nwoke ahụ kwesịrị ịpụta na efere mba ụwa rịọ arịrịọ, ekwubi okwu ya, ekwuru ihe ọzọ gawa, maka na anyị nwere ihe dị mkpa anyị ji n'aka. Maka na ọ dị ka onye ọjọọ ahụ bụ Ekwensu chere iji ya wee meghasa anyị, mana ama m na Chineke amaghị ekwe. Chineke ya amaghị ekwe. Ọ kwesịrị ịpụta na efere mba ụwa bịa rịọ arịrịọ, rịọ nwa Pericoma, rịọ Izọgụ n'ihe eme as a whole arịrịọ. Okwu m gaa ka okwu m nwa. Okwu ga-amaka. Daalụ nwanne m nwoke. Daalụ nwanne m. Daalụ n'isonyere anyị. Mgbe ọbụla ị na-esonyere anyị, ihe ọ pụtara na ị na-akwado asụsụ Igbo, ị na-akwado omenala Igbo, ị na-akwado anyị na onwe anyị megide ịnọkọrịta ọnụ dịka anyị na-ama onwe anyị. Ọkwanye awụ ihe ha na-ekwu, maka na njem anyị na-eje na inwere onwe anyị ọ bụghị ije a na-eje na-aṅụ mmiri. Ị ga-eriju ahụhụ bidogoro na ezinụlọ gị wee na-eje nwa njem, maka na eziokwu anọkọta ọnụ were nye ọnwa mmiri omegịnị wee bụ ọgbọ ọfụfụ. Ndewo nwanne m, ya gaziere gị. Ya gaziere unu. Ndewo. Tupu anyị gbabata nwanne anyị nwaanyị sonyere anyị, ka anyị gbabata nwanne anyị Blessing Val. Nwanne mmadụ udochia udo dịrị gị nwanne m. Ndewo. Keke ime. Ukori ọma. Nwanne ha agbụgbọ ya anyị ka na-agba ukori. Oru ka na-agba ukori, anyị na-akpụgo. Ndewo. Nwanne mmadụ. Ana m ekene onye ọbụla, na-ekene ndị kwuru okwu, na-ekene ndị tere ate na ndị ate na ndị na-ede akwụkwọ ede. Ya, aha m Blessing Val. Esikwere m obodo Fero were na-akpọ. Ya, Egypt. Ọ ka fọn. Ahụ m onye Arondizuogu. Anyị ka ihe mere. Ndewo. Ka nwoke a jọs dị na wepụta mgbe anyara, bọta ya anarị apịa ka anyị ahụ. Okwu this guy ahụhụ okwu, because ịma ka m esi wee tụọ inu a, because ọ na onye mmadụ nwụrụ anwụrụ, o nwere aratị na-abawi ya isi. Onye ṅụrụ siga na onye ṅụrụ anwụrụ ahụ dị sem. So onye nwụkwa na anwụrụ na onye kpọrọ nke ọkpụkpọ ahụ dị sem. So ọ ihe dị ebe ahụ, because ị na-edi mma n'anya, ị ga-ama na onye a na-akpọ ihe ọkpụkpọ, ọ na-akpọ ihe ọkpụkpọ ọfụma. Agabụkwu m chọọchị ya, enyi nwoke kpọrọ m gaa chọọchị, nna gara ebe ahụ na-asị ihe ọụnụ ụka ka ihe ebe ọụnụ ụka ka ọ gịnị ka o nwere ihe ọzọ a na-efe ebe a. Ibisef dị anyị gakwuru di ya sef, o kwuru okwu a. So ama m ihe o nwere ihe a na-akọ nnọọ, sị m o nwere onye Izọgụ eze ego. Nna nene see my brother m na ya na-abọ so na I don't think na onye ahụ pastor, because na onye ahụ pastor Chineke kpọrọ okpoko, o nwere ka agwa ya ga na-adị, ọ ga-enwe nsọ n'ime onwe ya.
you know, and okwu ga na-esi n'ọnụ apụta ga na-adị iche n'ihe ndị nọ n'ụwa na-eme, but nyela mekarịsị ndị nọ n'ime ụwa. So iji wee gosi gị na onye a mba atụchata mụnwa ịtụchata onye a risef ọ dị ka isi Arondizuogu wee jewe Afghanistan, because I don't think na o nwere ihe ya atụchata onye ahụ n'ime. So ịma na o nwere okwu mmadụ na-awụ okwuo asị na onye ekwu okwu arụ ọhụrụ na ọ kpọrọ Izuogu aha wisi, but na gịnị nke ịkpọkwu mmadụ ịkpọ onye nwụrụ anwụ kpọọ ụmụ ya, ọ dịzie ka o nwere ihe na-esere ya na ya na the family. Ọ dịka o nwere ihe na-esere ya na ya na the family, ka o nwere onye Izuogu ya na ya na-abụ mere ihe o rie egi ọ ya na ya na-abụ mekọọ ihe onwe ka o si wee dị ịghọta. So ka o si ekwu the ten, so ihe m na-efiri na o nwere onye ọ chọrọ ịgba anwụ gbara ya, so mgbe ọ kpọrọ the ten n'ọnụ, so n'ọhịa dị ebe ahụ, because ihe ọjọọ mmadụ nwere ike ime n'ọnụ ịga n'inyi ibe nyiri mmadụ na-agwa onye asị na onye ha adịrị gị na mma, onye nwụrụ anwụkwa ka ị na-asị na onye ha adịrị gị na mma, onye ha ngwọ ichefuzie na ihe anwụ echi, and ka aka iji wetere onye ọzọ ka a ga-eji wetere gị. So the thing dị bụ sị na ọ wụrụ uche obi m, because I don't think na this thing ga-esi ụta na wee ga otu esi ekwu na ịghọta, because ọmaha family Pericoma ọmadịghị sef ọjọọ so na-anụ ahụ, because ọwụ na onye a chọrọ ịkpọ maka Pericoma ọ gara ịkpọgagwu ihe Pericoma oje na-akpọ Lion of Africa fim emere mgbe a dị na ụmụazị ịghọta ka o je na-akpọ ugbu a fim echefuchagwere echefu iji wee gosi gị na the man nwere ihe another thing obi n'obi ịghọta. But ọrụ fọmụnwa the family that man agaghị ahapụ ya, because na onye mere ihe mejọ aga na ejere n'ụlọ ụka ya were ndị eke burie ojegoro zaa ajụjụ guys amụọ ya tax ọ ya akwụgoro first before na-apụta na ọ pụta na the tax echi ọfụkụdị ọ na-atụ ọnụ mbọ ma ọchị ikwu okwu na ata dị ma na-ekwuka ọ dịghị na o kwuru kwuo ya na ọ kwuru kwukarịsịa kụzie ozi obodo ahụ ọ dịzie ka ndewo nwanne m nwoke ndewo daalụ nwanne mmadụ marakwa nsogbu adịghị anyị nwe agba agụ daalụ ka anyị gbabata nwanne anyị nwaanyị Chimobim. Ndewo nwanne anyị nwaanyị Chimobim. Igbo TV ndewo. Daalụ. Afọ m bụ Chimaobi, abụ m onye Nkanụ n'Enugu steeti. Daalụ. Ndewonu. Ana m ekele ụmụ nwanne anyị. Okwu niile anyị kwuru ebe a tọkacha m. Nke tọkarịrị m bụ na onye ọbụla bụ Igbo amaka. Onwenugoro onye kwutọrọ Igbo. Nke tọkarịrị m bụ na ihe mere bụ ndị Igbo ka a gwara okwu. Ya nwa gosiri anyị na Igbo bụ ofu. Na ihe dị na ya bụ na nwanne anyị nwoke bụ maka nwanne anyị ka ọ bụ onye Igbo ka ọ bụ. Amakwa m onye ọ bụ, ọkwa n'efere mba ụwa ka m na-afụkwa ya o. Amakwa m onye ọ bụ, afụnụrụ m ya n'ife. N'ihe dị na ya bụ na okwu o kwuru adịrọ mma maka anyị ncha bụ nwanne. Okwu o kwuru adịrọ mma maka nke mbụ bụ na Pericoma bụ onye nwugoro anwụ. Ndị Igbo na-akwanyere onye nwụrụ anwụ ugwu. Nke Igbo bụ na ọ bụ okenye. Pericoma bụ okenye. Pericoma bụ ndị nna nna anyị na ma mpa anyị agwago mụ na ndị dịka Pericoma bụ ndị zọrọ Igbo ma ọ bụ n'oge agha. Ndị dịka ha bụ ndị na-azọ ndị Igbo. Maka o nwere ihe Pericoma ga-ewe nye enu kịta ihe emewe. Ya bụ ihe wee dịka ndị ụmụnwanne m si wee kwucha ebe a. Okwu niile ụmụnwanne m kwuru amaka. Maka na onye n'anya ofu na nwanne anyị nwoke anwa na-ekwu okwu otu sọrọ ya. Atarọkwana m ndị si na ọ na-anwụ ihe ọṅụṅụ, mụnwa amara m na anwụ ka ọ nọdụ anwụ. Maka na onye ọbụla na-ekwu okwu ma ọ naghị echi ya eche, ị kwesịrị ịtagharị okwu atagharị bifo ikwupụta ya. Like onwe nwanne anyị nwoke kwuru ebe a na o mecheghị ihe onyonyo a kirikwa ya bifo oziga ya n'efere mba ụwa. Mmadụ kwesịrị ị na-ata okwu ata bifo okwuo ya. Mana ihe tọkarị m ebe a bụ na Igbo niile ka o mere ihe and onye anyị na ebe a na-ekwu ihe a kịta
ọ bụ pastọ nke ya bụ pastọ efere mba ụwa, ọ na-anụkwa ihe a na-ekwu. Ọma na naanị ya ga-akwụrụ n'ala Igbo, ọgbachi nkịtị n'ihe a, onye nwafọ Igbo niile na-ama aka na ọ dịrọ mma. Mana ọmụọrụ nọ naanị ya ma nkwunwu n'ala Igbo, ya pụtakwa n'efere mba ụwa bịa kwụyọ ndị Igbo, maka na o nwere onye karịrị ọha. Ofu onye ada eshiri ọha, ofu onye ada eshiri ọha. Nyawa bụ ihe m chọrọ ịtụnye na ya. Ụmụ nwanne m anyị niile ka o metụtara, ka anyị wekwa na ya, ka anyị hafụkwa na igbufu ya, nọkwa nwanne anyị ka ọ bụkwa. Mana anyị nke ndị oyibo na-akpọ ịkọl ya to order, anyị ga-agwakwa ya na ihe o mere adịrọ mma, maka Igbo niile ka ọ kpọrọ iyi. Mmadụ ama kpọnụ ndị nwe ya iyi maọbụ kparịwa ndị nwe ya, maka ihe o mee kịta. Igbo ka ọ mara aka n'iru, Igbo ka ọ mara aka n'iru, ọ dịrọ mma. O nwere mgbe a sị na a nụrụ agha n'oge gboo, mpa anyị kọrọ anyị obodo n'obodo, na o nwere ihe ndị obodo ndị omenala bụ ihe a sị na ha pụta obodo na-akwado ịbịa agha, ha elutego, ndị omenala bụ ihe wetara ihe wee n'elu ọchịchị gbaa. So anyị tụfuche ndị omenala ka ihe anyị ga-eme, ha na-abara anyị uru ọfụma ọfụma, ha na-aba uru. Ọ bụrụ ndị omenala niile na-eme ajọ ihe, o nwere ndị omenala aka kwụ ọtọ, o nwere ndị omenala aka kwụ ọtọ, ka anyị kwanyere ha ugwu ruru ha. Ndewonu. Okwu amaka nwanne m, ndewo. Ndewo. Daalụ. Dịka anyị na-achịkọta ka m gbabata Odogwu ka ị chọrọ ide. Ndewo. Ndewo nwanne m. Ijere bịara mana o nwere otu o si gbapụ. Aha m bụ Chijioke. Ndewo. Ya, esi m New Delhi, India abụọ. Ndewo. Okay. Ndewo. Gbapụ ya ọsọ maka anyị na biko ihe m nwere ikwu bụ ihe ọnụ na-eme amaka. Ndewo. Maka mana ihe m chere ịrịta aka bụ ụmụ ihe a mee, biko ka ọ ghara ịwụ topic anyị nwere long thing anyị ji n'aka. You know my point. Ihe m mere bụ ihe anyị chọrọ ka ọ na-ekwu bụ in my opinion, n'okwu gbasara this man now, ọ na-echie ya warning, ọ nọpụta n'iru akwụkwọ, ọ na-agwa people so ha biko ndị Igbo respect on your elders. Nke ahụ aga because anyị ma ebe anyị na-aga now. Biko jisi na ike, ihe m na-anụghị ahụ ndị Imo, ndị Anambra, ndị Abịa, ndị Enugu, ndị Ebonyi, biko jisi na ike mee na expand. Igbo rukwere data, ọ na-enwetara anyị these people, mekwuo na expand ka anyị nwetakwu more of our people ndị lọsara alọsụ. At the end onwe na-arịghị okwu n'ọnụ, okwu ga-amaka, mana o nwere ihe anyị ji were hiwe ihe anyị na-eme gbasara maka abịa. O nwere ihe anyị kwuru sị maka na anyị na-anya ihe iwu ị na-ekwu ọwụ ọrụ ofu onye, maka o nwere ofu ihe nchọpụtara. Otu a na-anwa nna anyị nwoke Maazị Nnamdi Kanu nọ, ndị mmadụ na-ahụta ebe ọ naghị emete ya, mana ị jụọ ha kedu ihe gị na onwe gị as a person gị mere, o mechie ọnụ. Ị jụọ esi ya n'obodo gị ka ihe mere, o mechie ọnụ. N'ezinụlọ ka ihe mere, o mechie ọnụ. Na soshal midia na onwe ka ihe gị na onwe mere, o mechie ọnụ. Ọ wụrụ ịgba ọnụ. Ịma ihe mere m ji ekwu, ọ bụrụ na m na-eme gị atak ma ihe ndị oyibo, mana achọrọ m izigbo ohere a wezi so ozi were gwa ndị mmadụ na ihe ị na-ekwu wụ ezigbote ihe. Anyị kwesịrị ịgbakọta aka were nwee ike chọta ihe a na-achọ. Ị na-anya ọnwụ na a na-eme oge ndị Igbo, ihu na ihe a na-eme na ọdụ mma, ị kwesịrị ime gịnị? Ịpịa aka mee gịnị? Gbasaa ya. Anaghị akwụ ụgwọ were eme ya, mana ihe ahụ onye Igbo na-enye ya, gbasakwa na onye ha gbasa ya, mee nke a onye ha eme kwuru. Ndị bekee sụrụ bekee sị na talk is cheap. Onye wee gbuo ọnụ ka ndị mmadụ na-agba mgbe niile. Anyị chọziri ka a na-ekwu ekwu, a na-eme gịnị? A na-eme eme. Ana m abịakwa gbasara okwu a ka anyị kwuru taa ka ọ gwụrụ, maka ndị Igbo si na anaghị ahapụ
isi aka eme gị na agba ụrịọm. Ị na-ekwu anya ka anyị na-anụ ihe niile anyị na-ekwu, anyị ji na-amụta otu ihe ma ọ bụ nke abụọ. O wee wụrụ ya ịwụ nnukwute mmadụ, aga m enye gị ohere ka ịkwụcha ihe ndị niile ị chọrọ ikwu, mana gbuo nke gị maka nke ụmụnna anyị nwee ike bata. Gaa n'ihu. E nwere okwu i kwuru, isi na anaghị ahapụ isi aka eme gịnị? Agba ụrịọm. Gbam. A ma agwa gị na ihe a, ihe Pericoma na ihe Odumeje a, ihe anyị ga-edeme pending. In fact, ihe a obodo okwu a ga-ekwu leta. Mana ịghọta ihe m kwuru enu, ihe m kwuru na asị gị na ana m abịa. Butuo. Asị gị na ekwucha ya taa. Send the message. Anyị ebidogo the program oro na up to ihe dịka awa abụọ nke wụ na anyị na-achịkọta. Anyị emegwe ewu na anyị ekpebiele si na ọhịa ka anyị chọrọ ime n'ụbọchị nke tata. Nwekwe n'obu n'obi anyị ji chọọ ime otu ahụ. Wee na-ayọ dị gị asị nwanne anyị si gị na ihe ọma ị ga-emere anyị wụ ihe ọ bụla ị na-eme ma abịa na wọlụ gị ọwụ na ihe anyị na-eme na ịpịrị aka na ishigharị ya ụmụ ihe ndị a na-anaghị eji ego eme. Ọwụ na ime ya ịbịa na-ekwusi nka ikwu ekwe m gị n'isi ihe ndị obere ahụ na onye ahụ emeghị onye ahụ kwuo enukwu a na aga m agụta onye ahụ, aga m enweta onye ahụ nke onye na-ekwu ihe ọ na-eme maka ime ihe ị na-ekwu ihe na-eme ya ọ ya wụ na onye ahụ ezigbo mmadụ. Gaa n'ihu. Ma na nchịkọta ya biko ka anyị si n'ike na-eme gịnị, ka anyị si n'ike na-achụ ihe dị anyị mkpa. Ịma ndị Igbo anyị enwere ụdị obi anyị nwere. Ndị Igbo nwere obi, enwere obi anyị bụ in fact anyị na-like ikwu everything. Mana sometime at some point ọ bụghị ihe in fact anyị kwesịrị inwe secret. Ihe m na-achọ na kamera ahụ na anyị chọrọ ka anyị nwee secret. Ọ bụghị ihe niile ka anyị nwa ga na-eme gịnị ka anyị ga na-ebupụtara ọra, because e nwere ihe ga-eme mmadụ ofu onye instead of onye ahụ ime gịnị ilere ihe ahụ ghara ịbịakwa bupụta ya. Ịchọọ ka ị na-adụ onye ahụ ọdụkwa dị mụ ị na-adụkwa ya ka ọ na-agbasakwu. Ndị ụwa na-amata awa secret ka anyị hapụ na ihe ọnụ na-ekwu dị mma, mana ụdị ihe a mee biko ọ bụrụ ihe a ga-apụta na ndị ọnụ nwa bụ ndị isi Igbo TV ọnụ pụtaghị ya ọnụ kwuo sị na enwere ihe asị mere so play biko achọghị ka ọ na-eme then ewepụtakwa bụ mara mma. Anyị na-eme gịnị anyị na-deliberate ihe gị na-eme gịnị anyị na-enwetakwu more people na-eme ihe ga-eme anyị na-amụtakwu ihe biko ka anyị gaa na beyond. Okwu amaka. I want the secret. Okwu mawụrụ onwe ya. Mana ka anyị nwee the secret nke anyị. Ndị a na-agba ha ndị ofe mmanụ ndị ugwu. Ọ bụ ihe niile ka ha na-afụ ha hapụ ha lefe anya. Ọkwa na-emere anyị ji jiri Igbo na-asụ ya. Ndewo. Ọ ịkpọrọ ya secret na ha ama ihe secret pụta. Ọ bụrụ ọnwụ na iji Igbo kwuo ya. Enweghị matara ihe ọ bụ. Ana m abịa mana ofu ihe chọrọ ịgwa tupu ị pụọ awụ. Ọ bụrụ na nwa gị na-eme ihe ọjọọ ị nọrọ n'ụlọ na-apịkwu ya ị naghị agwa ya ibe ndị mmadụ gbakọrọ na ihe ọ na-eme adịghị mma. Izu ọ ya eme nke ọ ya eme ọ ya agbasa ọwụ sọsọ n'obodo ụlọ ọ ya agbasa na mba niile ka ọ ka ọ ha n'ọrụ. Ndewo. A ga-adị ya ọdụ. Ọ gaghị abụ ihe ga na-eme gịnị ga na-ewepụ ihe. Ndewo. Ka akpọpụta nwanne anyị nwoke karịa Osinachi. Ndewo nwanne m. Ezigbo mmadụ. Good evening from Istanbul. Oke mmadụ. Ndewo. Ọmụwụ karịa Osinachi. Ezigbote onye Abaga na-ebute ete. Daalụ. Ibe a na-ekwu tata ọmagbu onwe ya maka na ịma na nyawu ife menụ ụfọdụ ndị ya na-enegharị anya nọ ndị Izọgụ ma ọ nọ Pericoma na ezinụlọ ya ka a gwara ajọ okwu. N'anya nke m nwa asa onye Igbo nwụ ezigbote nwa
ya bụ okwu bụ Igbo general ka a gwara ya bụ okwu. Ya bụ okwu bụ ndị omenala Igbo ka a gwara ya bụ okwu. Maka emere m live video tata n'ụtụtụ wee na-ekwu maka ya, na-akpọ egwu Pericoma. O nwecha somethings ndị mmadụ bịa na-ede, ụfọdụ chee nọ battle n'ọwụọ mgbapa na ya bịara ibe m bịa bụ izi ozi ọma na m abịala ebe mụ na mmadụ imebe chalenji maka fabia kpọbịa chalenji edebie onwe nke m wepụta ka mụ na odumeje maka aka mgbapa na ọ bụrụ ife anyị bịa. O nwere ibe ndị Igbo na-ekwu sị na ọ bụrụ na ikwu amalọ ibezie gbam andị oyimaka m agba gị abụla ezigbo oyi. The best thing mmadụ ya emelụ nwanne ya ma ọ bụ nna ya ma ọ bụ nwunye ya ma ọ bụ ikwu na ibie bụ ịgwụ ya nke bụ eziokwu. Ọ bụrụ gịnị ka m na-ekwu maka ya? Ụfọdụ n'ime anyị na-eji maka na nwuo onye usoro onye ya na mụ na nwuo onye na m na-aga ụka onye a ife ọbụla o meziri ewenere ya, ife ọbụla o mete mma mete njọ amaka ya na oso. Mana mụnwa bụ na ọ bụla ka esi eme ya, nke a bụ nke anyị eziokwu. Onye ala na-apụkwa n'ala amala na ọ na-apụ ala na ụmụnne ya mana ọ na-apụ ala maka ifele onye ala wụ ndị nwunye ka ọ na-eme. Ọ bụrụ gịnị ka m na-ekwu? Anọ m almost 3 hours na vidio today wite alịlị ka mmadụ ebido n'ụwa ebilivu m n'ụwa na onye esi n'ọnụ onye Igbo na onye esi n'ọnụ onye Igbo wee pụta n'ụwa ikwujọ ife dịka Pericoma Okoye, the Lion of Africa, nke digodi ịtaipụ anya na Google ebutele gị biography ya. Ebilivu m n'ọnụ onye Igbo ka o nwere ike isi wee pụta. Mana enego m ya ọbụla na ife agwụrụ nke a gwụrụ n'ife izizi na-esi ọbụla ife izizi nwanne anyị nwoke na-azọfe. Mana dịka nwanne m nwoke dịka isi wee ama na gị nwere onwe wuru onye izu ọgụ onwe nwanne anyị nwoke na-eme kọmedi ọ sị na onye o mere na amalala mana nke a bụrụ onye o mere na anyị ncha ka o mee m o so mee m because ibe o ji soro mee m ka m ji wee pụtara mebe mkpọtụ uwe mba na mma akpọkwu ya alụ na alụ ka ọhụụ maka na ife elugi ọ bụrụ mgbe a na-eme ibe ka esi eme ya n'ụtụtụ tata anyị ga-etipụ mmụọ jetụwa ọmụ biya. Mụnwa bụ onye aba agana, nna m na-eme omenala, mụnwa na onwe m onye omenala. Ibe awụ ibe eji eti mkpu mmụọ m n'ụtụtụ etipụ mmụọ niile nọ n'ala Igbo agba biya azụgharị ya ahịa eke. Mana ịmagoro ụka emegide gị ibe niile ma ndị okenye ya ekwu na aha ekwuzi. So ka m bie ya nkenke, onye a na-ahọrọ ọgwụ amarọ na okwetego na ọya aṅụ ọgwụ. Nwanne anyị nwoke bụ Chukwuemeka, ọ karịa mma nwere onye ya na ibie na-ama aka ofu akwa ka ene na nwa ya ma ọ karịa mma na o ji obi ọchị ya wekwara ọnụ o ji wee kọjọ nwaanyị ogiri mechakwara ya ogiri lacha by gịnị ịgwakwa ndị izu ọgụ na ihe mme bikonu gbanyalụkenụ m na m amarọ mgbe m ji wee kwunye ife ka ọ bụ anyị ghọta maka emekwa m vidio taa ekwuchakwa nwa iyi na mụnwa personally need that apology. Mụnwa personally need that public apology because all something ekwunye ọga ụwa niile and ọ bụrụ ife me expect from onye ozi onye si na ọ na-eso usoro nke ụka. Ọ bụrụ na onye ofe mmanụ ụdị okwu a asị na okwu ndị ofe mmanụ, mana nke a bụ okwu nwanne anyị nwoke. Nwanne anyị nwoke onwe ya bịa ndị mmadụ bịa na-emegharị anya onwe anya ndị mmadụ ji emegharị ya a na-emegharị ya na no mistake no nke a agaghị emekwara nyanwụ mistake, you know. So
aya nwere somethings aya dịka nsi wee gba gị a sị na ikwu amalụ ibezie sikpochilata ya nwere o nwere ike ọ bụrụ na ọ bụrụ ya na-eme enwere ndị m nwere onwe m edebugolu m ya ozi mgbe m na-esu ya na Facebook ablọkụ m adame kọmentị mụzi gịnị kwanụ ka m na-ede mfụ nke na-adịrọ mma nde nwanne na nke a na-eme awọ adaba ọkwa n'ife a na-eme maka na onye wụ sọsọ eziokwu mma sọsọ ya wụ contribution mma agwa gị nke bụ eziokwu ụzọ onwe ị na-esi maka ọ dịkwa na baịbụl afa na-agụ nwere ebe fa ga-enye sị there is a way that seemeth right to a man but the empire of it is destruction. Ọ dị na baịbụl so ọ nwere ebe mmadụ ya na-eme m ataghị so fi iwe na ọ na-emeti ya mmadụ onye ya na-ahụ mmadụ ịbụa ma ịtọ nọrọ ya nwanne nke ị na-eme adị ọkụ ya na-eke ka esi mmiri ọ dị mma imagine na chọọpụ ebe a na-adị about how many people ka anọ na-ekwu ụdị okwu a na-amụ amụ ịkparị mmadụ kparịa nna m a hero a great hero of Igbo land an ancestor maka na ọ bụ na ọ ma nọ our ancestor ka ọ bụ ọma mkparị a great hero an ancestor of Igbo land mmadụ dịka Pericoma Okoye ịkparịsị anya nne ji die iche ikwe na ụmụ ya niile na-agba Okoye na ọ nwere nke wụ mmadụ mee ya atazi anya Izuogu niile na ihe mme nwanne mụnwa ya aba ga na ekwu m sị na ọ bụrụ na ọ mara na ọ nwere ife Izuogu nwe na mụnwa mmadụ mana ọ nwere ife Izuogu nwe mana ya egbulọkwa ihe egbu ụkwụ ọgwụgwụ zọrọ nwa ya na-egburi ya anyị eji ofu aka si nwata ife were ofu aka kpụpụta ya onye nke anyị ka ọ bụ ofu ma ọmị anyị buru ụzọ sonyere anyị ekwukwu nyawa okwu nwenụ mgbe anyị nụrụ ihe kwuru ndewo ya mara anyị mma ụmụnne m tupu ị pụwa anyị na-eji ohere a na-ekele gị maka ị na-anọnyere anyị mgbe niile otu agwa ka ọ dị mmadụ niile na-ege anyị ntị dịka ị na-ege anyị ntị biko ịpịa aka gbasaa ya wee ozi ka mmadụ niile mata na anyị na-abịa ebe anyị kwalite asụsụ na omenala Igbo mana ọ na-adị mma ihe mee akpọ ya aha maka ihe eji enwe nsogbu ihe mme a na-ekpuchi ya ị na-ekpuchi ya izu oge agba n'anwụ ọ gaghị enwe mmekwata o wee bụrụ ya anyị na-ekele nwanne anyị Osinachi tarụri nne dịka m na-achịkọta ka m nabata nwanne anyị nwanyị ka o kwuo o were otu nkeji kwuo okwu tupu ma achịkọta ndewo mọmị anyị biko mma ebie nkenke arụ ka m chọrọ ịtụnye achọrọ m iji ohere a were Igbo TV wee na-ekene onye ọbụla n'ime ekwa wee na-agwa ndị ọbụla bụ ndị Igbo biko ka anyị were ihe a merenụ Pericoma asịkwa Udumeje asịkwa ka anyị were ya wee mụrụ akụkọ ka anyị were ya wee mụrụkwa n'ihe maka na ọ bụghị sọsọ ha bụ ihe ekwujọrọ ndị ọzọ ndị Igbo anyị na-ekwujọ onwe ha ihe abụghị ihe anyị chọrọ oge dị ugbu a otego anyị kwujọbere onwe anyị ndị na-apụta n'efere mba ụwa na-akọta ibe ha na-eme ihe ọjọọ niile dum dị iche iche ma ndị ji efere mba ụwa wee na-akụziri ndị mmadụ ihe ọjọọ maka esi eme nwoke maka esi eme nwaanyị bikonu ọ jọgburu onwe ya si gbuo nkapụ ọ bụghị ihe a ka efere mba ụwa ka emebere ya emebere efere mba ụwa ka fọ ihe ọma ọ bụghị ihe ọjọọ hapụkene na ihe a unu na-eme ndị Igbo ọjọọ ka unu ekwukasịsị n'onwe unu pụta n'efere mba ụwa unu na-agba anyị n'anwụ na-agba omenala anyị n'anwụ na-agbakwu ndị ụka n'anwụ ekwujọrọ ndị ụka ekwujọrọ ndị omenala ekwujọrọ anyị nwa na-ekwujọkwa onwe anyị bikonu ka anyị gbakene n'ụgba ihe a na-akpọ breki chegharịkwanụ onye ọbụla zakwa n'aha ya aha mgbe okwu dere asị m ịmara aha gị ịza Izuchukwu ịmara aha gị ịza ka o nwekwanụ ka o nwee mmiri ka o nwee nghọtafe asị m okwu niile dị m ekwu dịrị Chukwu dịrịkwana onye kwuru ya nụ bikonu ụmụ agbọghọbịa jiri nụ ya nwayọ ndị nke na-akpọrịkwanụ ndị mmadụ n'ofere mba ụwa jiri nụ ya nwayọ ụmụaka na-etolite jiri nụ ya nwayọ ihe abụghị ihe emebere efere mba ụwa ka a na-akpọrị onwe anyị
unu ebupụtazina ihe anyị zoro ezo inyonyezina the devil raw material to work against us. If I can speak it like that, unu na-abịa na-enye ekwensu ngwa ọrụ oge ji wee kee anyị na-ebupụta anyị n'ime efere mba ụwa na-agwa ndị mmadụ ihe bụ ihe nzuzo. Bikonu onye nwanne ya mejọrọ nyapụtazina n'efere mba ụwa akọ eme kpọọ nwanne gị a sị na ihe anọ n'ime ụlọ kwuo nyapụrụ ihe anọ n'ime ụlọ kwuo. Bikonu unu apụtazina na-ekelenu ndị ọcha nke pụta n'efere mba ụwa o mee ihe dị mma a na-ahụ ya nke ihe bụ na anyị ga-apụta n'efere mba ụwa anyị na-akpọrị onwe anyị na-akọta onwe anyị onwe ndị nke na-emete ezigbote ihe anyị ama njaghị ike anyị amasị ha he ọ dị mma. Bikonu onye m chọ ka m tinye ọnụ bikonu daalụ mọmị o ndewo awụ m na iwedo okwu ga-amaka chetekwara ihe m gwara gị ọnụ na-ekwu dị ọzi ntị na-anụ ma ya anụ ka a na-agwa onye a ka a na-agwa onye a maka ị na-anya nyawu ihe site n'efere mba ụwa were na-agbago. Ejikwa m ohere a dịka ma ọmị kwuru onwe ihe ọwụna melụnụ dịka i kwuru ka a gbana ya mara ma nwere otu a ga-esi were mee ha. Mana ihe ọzọ ị ga-agbakọ na nyawu ihe mere ọwụhụ mmadụ niile kwuru okwu kwuo obi ha n'ụbọchị nke taa nwere ohere ịgakwu onye dị otu a kwuo ihe obi ya. Mana ohere a ọ na-adụ mma ndị oyibo na-akpọ ya demokrasi, ọchịchị onye kwuo uche ya. Mgbe ụfọdụ a na-ewepụta nwere ihe eji eme onye mere eji eme achọ ịhọpụta mmadụ ka ọ chịwa eme gịnị agba ha ajụjụ ọnụ ha abịa ebe ahụ. O nwere ihe ndị a na-akpọ praịmarị eburu ụzọ mee da praịmarị ka e nwee ike nhọpụta ndị ga-anọchite ha na the general election. Ọ bụrụ na ha ebughị ụzọ bụ onwe ha n'anwụ ha ewepụta a stronger candidate. O doro anya ọ bụrụ na ha nọ ebe a na-eme kpuchi ha ji ewepụta the worst one ọ bịazie na the general election nwa onye ọbụla n'ala. Onye ka o ji dị mma ihe anyị na-eje anyị na-amụta anyị eweta ya n'ụlọ were ya tinye ka o nwee ike rụọ ọrụ. Okwu amaka dịka m si kwuo mbụ ntị na-anụ ihe awụ ma ọha gbata ọmị ndewo biko Igbo TV dị mma a sị m ka emebie ọ nke anyị na-eje ha ejezi n'efere mba ụwa ejiri akọtọ ndị mmadụ. Okwu awụ sọsọ taa ka o bere. Thank you. Echi o nwere isi anyị ga-akpa buru ibu. Ndewo nna. Ndewo Sapi. My brother daalụ na-achọ ka m jezuo ike mana ka m tinye okwu ofe obere okwu tupu m rapụ eso gị wee bido. Afa m bụ Peter Ude maka ndị bido gebe ntị abụ m onye Nise dị n'Awka South na Anambra steeti and esi m na mba Canada ekwu okwu kịta. Ndewo nwanne m. Ma ọ bụ anyị na ịmaga ndị nne na-ekwu okwu ige eva ntị ba na-akpọ udo na-akpọ udo esokwe m akpọ udo. Another thing m chọrọ point out bụ that na anyị ga-akaba arụ ọ bụrụ mgbe ọbụla okwu esene onwere onye sisi gbuo Chukwu Emeka enwere ndị niile kwugoro okwu kịta sinsi n'ebe nwere onye sisi gbuo Chukwu Emeka na ọ bụrụ ọzọ onye Igbo anyị ka ọ bụ nwere mana ife dị mma dị mma omume ife o ji eme ife niile ọ na-eme ọ na-aga free bụ n'obodo ọ na-operate n'iwu adịrọ dị ọ bụ na iwu dị deformity the law against deformity ọ bụ na ọ dị na-operate ife nkọgheri ọkọgheri eke welie odeche kesi dị na ya pụta n'uwe ọzọ asị ya kpọ onye nwụrụ ahụ ma onye dị ndụ afa ma ọrụ obodo afa ọ ga-eche nche na-abụ before kọọ akụkọ ọbụla. Asọrọ m onye chọrọ take legal action against him chọọ mana iwu adịrọ na be anyị and ndị kpọli ofeke ndị kpọli akọlọgheri onye ọbụla nwere right ịkpọ ya ife achọrọ ịkpọ ya. Ọ bụ onye Igbo ka ọ bụ yes. Ndị na-asị si rapụ Izuchukwu onwe ife nchọ ịgwa ọ bụrụ maka na m na-esonye gị na mmemme gị even mbọsị ma nọrọ life m na-awụ ọchị nke eme leta
ọ bụrụ mgbe ọbụla nwa gị mere ife ka ị na-akọshọn ka ị na-eti ife ba itinye ife aka ma ọ pịa ya ịtarị. anyị nwa bi n'obodo ndị ọcha kịta, anyị ma ka esi eso ụmụaka ebe anyị ji m ezinụlọ. O nwere ụfọdụ oge ụmụaka ga-abụ eme efe nyebe masị ntị ji nwayọọ biko si ji nwayọọ, mana anyị ma ebe anyị si. Obodo a bụ itinye nwata ife nwata nwere ike kpọọ Igbo, mana anyị ma ka anyị si eso ụmụaka anyị mụrụ n'obodo agwa, so that echi niile ka ha ghara. So na itiri mmadụ ife na o mere ife ọjọọ does not mean na ịkpọrọ ya asị. Nnọọ ka ị kọshọn anya adị ndị na-asịsị ji ihe nwayọọ si etinye n'okwu ọnụ. Ọ ka mma na etinyere ọnụ kwubie nye taa obie today than na postpone ndị mụ anọrọ n'ime sirapụ nyesene biko nwayọọ a ga-etinye ya ọnụ dị na-ekwuo solution. Na mbụ ekwu m na solution bụ eze obodo Izuogu ga-akpọ ya. Ọ bụrụ na ọ kpọrọ ya kpọzie delegate eje ụmụ Pericoma nwee ike nọ in the meeting in the forum. Ọ bụrụ na a ga-enwe video for us, Ife that boy ime, I call him a boy. I'm not his fan. I can never be his fan. Ọ dịghị enye m nri. Enwe ndị nọ na my payroll. Ife ọsọkwa ya na-eme. Ife that boy ime bụ an insult to the generation of Igbo, to Igbo race, to the heritage anyị nwere. Ekwuru na m adịghị eje omenala, amụrụ m na omenala. Mana ife ahụ o mere okwu onye nwụrụ anwụ abụ na usoro ụka ọ ndị a na-eme sent ya na mmụọ ibie ya na ife o kwetere na ya ka o jeje bọlite from ini kpọchaa anya kpọrie ụmụ ya dị ndụ, kpọchaa anya kpọrie ọrụ obodo. Eni dịka igwe obodo Izuogu, eni dịka ụmụ Izuogu niile send ya delegate. Ọ bụ na ife eke ga-adị mbọ benidi iweli eke kọshọn ọda boy maka echi ana m ewe iwe asara m si igbo onye si egbu na nwanne anyị ka onye ọbụla nwere ụlọ ọba asị n'obodo ụlọ niile nwere ike mụọ ndị na-ese ese nwe ndị na-akpa akpa nwe ndị ọdago ọ na-adị. So onwe ụlọ ọba ndị na-esi ekita na-amacha ma ndị Nollywood agụụ na-agụ na-eme akpa obi na-esogheri ya ọ na-abalị fụlụ for now. Ịghọtago anyị nwere bilivro na tigbuo ego mbute onye chọrọ ime gwogwogwo bute mmanụ anyị na-agbala anyị otu o si agba. Biko izu mma rapụ ka m rapụghị ka echikọ ka nje jee mitin pụta. Biko ife m na-ekwu bụ ma ọmị na-ayọ biko si gbaghara, enwere onye okwu ya na-ese n'ihe, mana onye a kparịrị ife Igbo ji bili. Abụrụ m onye Izuogu, abụ m onye Nneise. Ndị ofe mana mbọsị ọzọ anyị eme nzukọ anyị diskọs ife ọzọ. Ndị ọbụ anyị na-afa na-enwe ndị ọdọdọ ma ndị ugwu ma ndị agbata obi anyị na ndịda. Fada ekwu ụdị ife onye a kwuru. Ama m omenala ndị ofe mmanụ very well maka na anyị nọ na side ba wee too. The recent one menu nke mee na nso abụ ụfụ ife menu a na-asị na ewetara ego anyị onye isi ana mbụ zulu n'ori ezo na mba Amerịka. Ifu ka nwanne nwoke si wee kwue ọ si an asset not a loot, an asset that belongs to ori ezulu ezu. Ife oto si wee dobie ya ka onye Igbo anyị ga-abụ ọpụtazịa ọ sị na onye bụ nna ya ancestors ya mere nke a mee nke a si na ụmụ ya bara ulu na ihe mere Izuogu abara ulu. I want people to take this up. Ndị ya ewenye ekwu ndị ichie kabinet igwefa ichie Izuogu, igwe Izuogu. Ọ bụrụ nke ije mebi spiritual war ma ọ na ịmago anọrọ m n'ụdị ahụ, but si dị ọdụ abụọ ya ọdụ enyi dị ịdị ọdụ daalụ Izuchukwu. Ndewo nwanne m nwoke Peter, ị na-agba na ịnọnyere anyị. Biko jisi ike na-anọnyere anyị, okwu gị na-adaba otu okwu mmadụ niile nọnyere anyị n'ụbọchị nke tata si adaba. Ana m ekene gị nne. O wee bụrụ ya ụmụnne m, na nchịkọta obi aṅụrị dị m
na anyị nọkọtara ọnụ were kpaa ihe doro anyị, maka na ndị Igbo si na agbaghị ụzọ were mgba ama ya agaghị echi. Onweghị onye ya na ibie na-adụ aka n'ọnụ, mana onweghị onye iyi asị na nna ya wụ onye ala na nne ya wụ onye ala ma ọ wụ okwu ọwụ na gbasara nne ya ma nne ya. Ọ kachasị mgbe ọ nwụrụ anwụ, obi ga-adị mma. Isi na ọ ga-adịghị mma, ya bịakwara gị ise. Maka na nsogbu anyị na-enwe tata bụ ị na-ekpuchi alụ mee asị na onwe ihe o mere si gawa, si onwe ihe o mere si gawa, alụ a na-atọ nwa. Maka ọwụ na a na-akpọ eziokwu, anyị agaghị nọ n'ebe anyị nọ taa. Maka ị na-anya nsogbu anyị nwere mgbe ụfọdụ na-awụ anaghị ekwupụ eziokwu. Ihe mere ugbu a kwesịrị ịkụziri onye ọbụla ihe. Ma ịmụ makwuo okwu a, ma ị dara ada okwu nke ọwụ na ọwụ mmejọ, ana m abịa yo sị gbaghara m. Na mmadụ yọrọ gbaghara apụtaghị na onye ahụ awụghị odegwu. Ọ pụtaghị na iwuzighị ihe ewu, ịkawa ihe ewu. Ọ ga-eme gị ndị na-eso gị ma ọ bụ ndị mma gị ga-enwe ugwu n'ebe ị nọ. Ọ gaghị eme hapụ iwu ihe ewu. Anyị niile wu ndị Igbo, metere ụgba metere ose. O nwere ihe anyị na-achọ ige ntị n'ihe ụmụnne anyị niile kwuru. A sị na onye ọkụ na-agbabie anaghị achị oke. O nwere ihe ji nọrọ ebe a maka ihe atọ maka Igbo TV. Nke mbụ, ịkwalite asụsụ Igbo. Nke abụọ, ịkwalite omenala na ọdịnala Igbo. Nke atọ wee wụrụ anyị nwa na onwe anyị nọkọta ọnụ wee mee gịnị, wee mara onwe anyị. Dịka anyị na-abịakọta ebe a, anyị na-eme gịnị, anyị na-amata onwe anyị. O nwechara ndị amaghị na onye a na onye ahụ nwanne, mana ebe a ka ha matara na onye ahụ onye ebe a. O wee bụrụ ya, anyị agaghị ahapụ ihe ndị oyibo na-akpọ mission statement. Ọ ya wụ ihe mere anyị ji wee na-abịa ebe a. O nwere ndị wụ izuzu ka ha na-esonyere ya n'ụbọchị nke tata. Ihe a na-akpọ oge awụ oge ndị Igbo. Ị na-anya anyị na-agba na ike anyị ka anyị nwee ike na-eme gịnị, ka anyị nwee ike na-asụ asụsụ Igbo, hapụ itinye ya oyibo. Ma anyị ma na ịsụ asụsụ Igbo etinye ya oyibo ọ naghị adịcha mfe, mana anyị na-eme gịnị, anyị na-agbanị. O wee bụrụ ya, akụkọ maka okwu anyị kwuru na uhuruchi a ma ọ bụ n'ụtụtụ, ebe ọwụ na ị nọ, o nwere ike wụrụ ụtụtụ, nwere ike hụrụ uhuruchi. Ọwụ ime gịnị, iji wee dọọ aka na ntị onye ọwụna ihe ọwụna ị na-ekwu, biko taa okwu eze tupu ime gịnị, tupu ikwuo. Maka nke bụ eziokwu na enwere m ike ịgbaghara, ndị ọzọ nwere ike ha gbaghara. O wee bụrụ ya, oge ka dị. Mgbaghara, mmadụ ịyọ mgbaghara awụhụ na-ewuzi ha odogwu. Onye wụ odogwu wụ odogwu. Onwe onye na-ebie na-ese. Onwe onye sị ka eweta onye a ka egbuo onye a. Anyị chọrọ iwu otu, mana anyị agaghị awụ otu ebe anyị na-akparị onwe anyị. Ka anyị kwuo nke bụ eziokwu. Ejee n'ụlọ nzukọ nke a na-akpọ mitin, ihu mmadụ ebe o bilitere ọtọ sị gị na iwu nke a ma ọ na-emaghị ihe, o nwere ike ị gaghị asị ya nyawa okwu, mana nke bụ eziokwu na obi ya ha adịghị mma. Mana o ruo mmadụ 10 ụdịka ihe a mere, m ga-agwa gị na mmadụ 8 ga-enwerịrị ihe a mere. Onweghị onye obi ya na-eri aja. Ka ana m anụ ndị na-ekwu hapụ ya nke ya. Ihe a kwuru eziokwu, maka na nwanne m nwoke Ijere sị na iche onye adịghị ya njọ. Mana dịka anyị na-ekwu nyawa okwu wee nwee ike na-agwụsị ya, maka okwu anyị nwere n'Igbo TV ka nkụ. Okwu anyị nwere ka nkụ, mana dịka m kwuru, anaghị ahapụ isi aka agbawa ụrịọm, maka nyawa okwu anyị kwuru n'ụbọchị nke tata dị oke mba. Dịka anyị kwukwere na ya,
onye ọbụla enwe ike mee gịnị ghọta ebumnobi ndị mmadụ. Ejikwa m ohere a na-ayọ ụmụnne m Izuogu ndị nwe m ọ bụrụ na m nwe onye ebe ọzọ o nwere ike onye ya ha ghọta m, mana ekwere m nghọta na unu ga-aka ghọta maka ọkwụ onye Izuogu ka nwụ. Unu n'anya obi adọ m mma hapụkwa na nna chọọchị, mana dịka iwu ndị Igbo mmadụ niile kwuru okwu, ine anya mmadụ niile kwuru okwu, ma ndị si Enugu ndị si Anambra, onwe onye na-asị ọ maka ọwụ onye ndị Izuogu, ha ncha niile mee gịnị si na ha wụ ndị Igbo. Ka anyị mee gịnị, ka anyị mara, ka anyị butuo wee na-ene anya, anyị butuo ka udo nwee ike chịa. O doro m anya na mgbe na-adịghị anya anyị ga-aghọta na ya wụ ihe wụ ọnwụnwa. Ihe wụ obi ụtọ m wụ na ndị Izuogu ihe eji mara anyị udo. Anyị anaghị abịa n'efere mba ụwa na-eme mkpọtụ. Ewezuga ihe a mere, o nwere ike ọtụtụ ndị mmadụ aga ama na ụmụ onye ndị Izuogu. Mmadụ ihe ha bịa si anyị ka abịa gụwa ndị nwere ego ma ndị mere ihe a, anyị ahụ ha jakere nkọta mbụ n'ọhịa, anyị mewe ya amarazie na anyị na-ezuzu ezuzu. Anyị anaghị eme otu a. Onye wụ odogwu mana ọ wụ odogwu anaghị akọ ya akọ. Ndị Izuogu ndị nwe m nụ, unu ebuka, unu wụ ndị ezigbo mmadụ. Ọwụ na o nwere ndị ọwụ nna nọ n'ebe ọwụ na ha nwere otu ha si wee ghọtahie ụma mmadụ niile bịara ebe a bịa kwuo okwu, nwe onye kwuru okwu sị na onye Izuogu mekweghị nka, mana ọ bụrụ na o nwere onye mere gị ihe wụrụ onye ndị Izuogu, kpọọ onye aha akpọ na mmadụ niile obodo aha ọwụ ajọ ihe. Ka e nwee ike mara na mgbe ọwụ na anyị na-ekwu okwu wee na-akpọ obodo ahụ wee na-eme ya, ọ jọgburu onwe ya, maka o nwere ike onye agbaghara onye ya agbaghara. Ndewonu, daalụ na ịnọnyere anyị mgbe niile anyị na-eme ihe. Ị na-anya na ihe nkiri a, o nwere akara ekwentị n'ebe a. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ ma ihe ọbụla, zitere anyị ebe a, anyị ga-aza gị. Tupu m apụọ, ọ ga-amasị m ikene mmadụ one na one n'ebe a tupu m apụọ. Arondizuogu, Prince Chineweze, Okoro, Audrey Ujunwa, Anekena, Ebuka, Emenike, Chidon, Chris, Nzelu, Kenechi, Ọnụọha Dominic Ikechukwu, anyị na-ekene gị. Ma idere enu ma idere ana, anyị na-ekene mmadụ niile maka ihe a na-ekwukwe. Onye ọbụla ga-eme gịnị, onye ọbụla ga-ekwu uche ya. Anyị agaghị asị maka na onye a kwuru uche ka anyị weta ka egbuo. Anyị na-anabata mmadụ niile, ewuru ha onye Igbo ma ndị na-awụghị ndị Igbo. Ị na-anya, o nwedoro ndị ewu ndị ka na-eso anyị n'efere mba ụwa. Anyị na-anabata onye ọbụla, onye ọbụla kwuru uche ya. Ihe m na-agwa onye ọbụla dịka ị na-ekwu uche gị, biko akparị na onye ọbụla. Kwuo uche gị, wepụ mgbarị n'akụkụ. Ọ ga-adịrị ndị Igbo mma. Be anyị adịghị mma, ọ ya mere mmadụ niile ji gbasasị aka ụbaka. Ihe anyị na-emekwa n'ihe ahụ ka enwee ike dozie ebe anyị, edozie ebe anyị ka anyị mara ma ihe onye aka mma, ihe kakwanụ mma, ọ ga-adịrị anyị mma. Ana m asị ka udo chịa. Ka mbọsị nta ka anyị mee gịnị, ka anyị bịa chịọ n'Owere nchi. O nwere ndị na-akpọ na WhatsApp, anyị emechigo ịnabata ndị ya. O nwere ndị na-akpọ na WhatsApp, mana nke bụ eziokwu bụ na ọwụ na ị chọrọ ikwu okwu, o nwere ihe anyị tinyere ebe ahụ eji were ekwu okwu, ịpị aka ebe anyị nwee ike sonyere anyị. Ọwụ na izu anyị ga-eme nke a ga-ewere ekwentị WhatsApp, anyị ga-emekwa ka ụnụ mara. Mana nke anyị na-eme ugbu a wụ onye na-ekwu okwu a na-ahụ ya anya, ọ magburu onwe ya. Anyị enwekwana ike were ohere a na-eme gịnị, na mata onye anyị wụ
biko ọnwụ na ọ nwere otu isi na-akpa anyị n'ekwentị ọnwụ na ya ebughị ya biko iwe wene gị ihe ị ga-eme detara ya akwụkwọ iwe onye dị ụta ịkpọrọ anyị nwere ike nye gị ntụziaka otu ị ga-esi wee sonyere anyị maka o nwere ụfọdụ ndị chọrọ isonyere anyị tinye okwu ọnụ n'anya anyị nwere oge anyị nwere buru ibu mana o buchaghị ibu o wee wụrụ na isonye ha anyị gbaa na ya detere anyị akwụkwọ idetere anyị akwụkwọ a ga-ama onye a ga-ama otu a ga-esi wee mee gịnị kwa onye ukwuwara ana m ekene mmadụ niile bido na nwanne anyị nwoke Pericoma Okoye ebe ọ bụ na ị nọ anyị na-ekene gị na-ekene ụmụ gị na-ekene Izuogu na ihe eme ebe ọ bụ na nọ na-ekene ndị Imo steeti niile na-ekene ụmụ Igbo ebe ọ bụ na nọ na ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ ije ebe ọ bụla nọ ọ ga-adịrị unu na mma ihe akwakọ ihe enwenwe ihe ọwụ na echiche ọma ọwụ na ị na-echewu ihe dị mma ọ ga-abịa na mmezu amasị ka ụfọ jifọ ka ụfọ anafọ nke ikpeazụ ọwụ na ị na-esonyere anyị na efere mba ụwa nke a na-akpọ YouTube gbania anyị tiri ebe a na-apị aka n'ebe a na-akpọ comment section ịpị aka ebe anyị nwee ike sonyere anyị maka o nwere ihe ụfọdụ anyị na-eme anyị na-eme n'ebe ihe akpọrọ YouTube inwe ike megịnị na-esonyere anyị wee nwee ike na-amụta ihe gbasara Igbo o nwere ihe dị iche iche anyị na-akọ maka ya anyị na-abịakọta ọnụ wee na-eme ya anyị na-ekelekwa Kesiri Chigozie Prince Dike onye ọma si White adarụ anyị na-ekene Angel Ejima Ruben Chizoba Ọka anyị na-ekene Tochukwu Akiwu anyị na-ekene Ojiugo anyị na-ekene Izuchukwu Ozurumba a na-ekene unu n'ụzọ pụrụ iche na-asị ka Chineke chike niile ka n'ihu na-agọzi unu ọkwa na o nwere onye nwere ajụjụ m ga-enye otu nkeji nwere ike dee ya n'ebe ahụ nwee ike jụọ ka m nwee ike saa tupu m apụ nwere ike gaa n'ihu jụọ ya ajụjụ jụọ ya asa m go tupu m apụwa m dewo Junior Derrick anyị na-ekenekwa Victor Obi daalụ Prince anyị ekenego gị anyị na-ekene Daniel Morgan na-ekenekwe nwanne anyị Vitalis Nwiwu Ike Celestine anyị na-ekenekwe nnukwu mmadụ oge nekwa abụọ ndewo Mazdeko ndewo Jude John anyị na-ekenekwa gị Mark Merchandise enwere darụ ngwa anyị na-ekene unu na-asị ka ụfọ jifọ ka ụfọ a na-afọ ka ụbọchị nta ka eme gịnị ka anyị chụọ n'owere nchi ọ ga-adịrị unu mma ọmụnwa na onwe m nwanne unu nwoke Izuchukwu ka unu na-anụ ya ndewonu kachifo